Yuko in the Rajum Day no Nubu. I can never remember and come why you wash. Ubugamaka. Zufunkum. Hey! Enuma. Oh, Macanambu, I am not Tarantano, but I can go be. Ibatani Mubum, Yonsi. Do ye, but is she be a boy? I can't answer. I can never let you. Yawabubo. Jack can walk. You could just wait and with also. Nema bebe yosh. Ishi wana nama bebe yosh. Nama yo kwashira adere. We came. This kwede me egbu. Nko obuna kpakwara mbo nka ayishi. Obukwa na meje wa no no kaja yo. Obukwa na meje no obodo je yo. Ka ngwakwa bayi no. Na no bayi no so nko obuna kpakwara mbo nka ayo. Enuma, ige bonusha. Ige bonusha nyo. Oh, get on the edge, you give me share. Check out on why. Obukwara na ibu ama na amerobe. Mowa, akwa ma kocha fora. Oh, ha makunwa. Ha kwa makunwa. Ikraham. Come on, come here, but mama. Hey, Hello. Na yo tutu ama. Nde ibakwa. Ba. Nde ki hu me gboro. Nde na gboro ihu. Akwa nku okita. Isi na ma na ekuka. Enuma. Ka ebe isi na abata. Na mo tutu ama. Nema. Nde kane. Adamu. Gboro zofu. Eyo. Libe. Ejere m ihu da ha adeze n'oge echi. Nde yi. Ejere m zie ozi. Aha do fa. Ama m na oge enwe ihe ị ga-ekwurịrị. Ka nwatakịrị dị ka Enuma ga-esi chịpụ n'ụtụtụ kama ị ga-ewere azịza zaa iro amịpụ n'ihe enweghị isi n'oge iji abata iji epụ n'isi ụtụtụ n'oge iji abata Ndekwara owewu nwaanyị nwa achịrịghị na ndekwara owewu ndị mbụ ọfụfụ m na mbata m n'ụlọ doro gbasara ndị ka ọ doro gbasara ịbụ nna m Komo ngwange he boshop na shibokwara ije wozidu alo jende picha yona ibe kpakwara gị jebe amara m o ihe mere ibi ketekwara jebe iho ngwuri da hangulo eno ịma na gị na-emebi nwata gị na-emebi nwatakịrị a ọ dara ngwulo o piepụ na nke ụtụtụ nke ehihie na-eche ya ọ ka ga-epiepụ nke mgbede na-echekwa ya ọ ka ga-epiepụ Enuma emere ya na nkwugharị o gịnị ewekere m ehe anyị ka ma tiara ikpe ọnụ nna m bekwabịa dụọ ya ndụmọdụ bekwabịa dụọrọ m ndụmọdụ na ndekwara owewu na ndere owewu akụmakụfu anya akụmakụfu mmadụ anya ụlọ ajị na mma ajụ ya njukanga kumwachi bọlụ ndị niile ihe ọ na-emetụ onwe n'ahụ obi a na-amahụ gị ikpe ndị nkechi na-eme abọ ọ bụrụ dị n'isi ya eke ihe orie okwu ha ngawa ihe n'ime ọdị nganga okwu kwanta ime ọdị nganga gwa mọshịnọ ya na-atụfuola ikpu ọnụ mụmụ na ya na-achị ana m atụfuola ebu ọnụ ngwa na-emebi nwa gị na-emebi ya n'ihe emebiri ekwekwe onye mebiri n'ọgụ gbaa ọsọ gwa ngosi ngị ibe imebishiri amara m ọrụ chọrọ ihe ọka asha ihe ka gwara ibe ya ka ebe ya ka ọha dịka ihe aya ahụ a na-ọkụtawa ejune na ya kọme ha na ife efe ụwa ike amara emebiri esuchashi ọnụ dịka ihe ahụrụ n'ọkụ
call me her name. Oh no, she lose a banana. Oh, she lose a banana. Oh, why him be him here? Oh, why I didn't want him 1 million here? Oh, why him be him here? The query him. Onumpa. Kedada umwanye. Na mwacha giye mome la kanube. Abe tono. Lebeke. Ndi mbora juru isi. Ndi bu mabebem. Ala na yi. Iwo nsofulu. Oh. Onumpa. Ta ki ka mo di siga salam. Ta ki ka mo na ya ala na yim. Ndogani. Obuni ko ta mwanye. Obi kwa mi he nwunye mmeli. Obuni ko ta ta. Nge eji mma we bifi. You question here. Mumu mado. Ba ho sam de ko yi. Ne. Osuko. Wetu obi. Iri kwashi be ne he wa mengalo wo. O dị n'ime. Ịma ihe nwa gị mere? Nwa gị nwaanyị Enoma jere n'ugbo ede nwunye m ihe ọchị. Nwunye m wee bịa jụọ sie ngiri Igbo ji wee nye ọchị. Kama ọ ga-eji wee yọwa ya mgbaghara iji wee gosi na mmụọ mere nwa aka n'ume. O wee kọrọ nsị onyere wee gbaa ya nwunye m. Aka m cheke. O wee kụwa ya akpọ na ihu nwunye m. Na ya dọka akwa ya. Na ya. Nwunye m ka na-ekwu kụnye akụ n'ọnụ. Nwunye m mbela akwa ka nwaanyị wee gbanata. Oh ya ba shi na ho. Nwa gị. Ọ gụ na uye bụ ndụ mmụọ mere aka n'uche. Onuma. Ndị yiri ike. Dogo. Ị na-aga ndị mara na akpa gị. Ọ gandere gị. Ọ gadekere m. Gandere. Gande m. Chekwara ka ngwa. Nke a nkiri epe. Izuzu kwekwe ihe aka m akụfụta eze nwa yeghe. Ya n'aka gị iji ndị. Ị ka nwere ọnụ ije ekwu okwu. Ị nwere ọnụ ije ekwu okwu. Ọ bụrụ na ị fụtara kịta bịa yọọ nwunye m aka m eji mma gbuo nwunye rie. Bukani ya o hipa ma bishokwu. Ipa ma bukani ya. Ikwere gwa atụ ogbuo ye. Ịgbacha nkwara ya jembi igwe jega saagị. Oh, ebe a ka mma. Ebe a ka mma. Ọ bụ ọsọ nsọ gị nwa. Nwere ọkpa ogologo. Enwere m ọkpa ogologo. Ọkpa ngwụlọ nwa. Ọkpa ngwụlọ nwa. Requestion rie. Anyị ejebe ken. Ngwa anyị eji. Kalm ihe mere na oho ihe uruchi nwa bụ nje ka egebe ntị. Kalm ihe mere nne. Nna m gwara na njere ihu Ogechi na Deze. Eyi. Nna na-abata ahụ ya ụmụ nsogbu. Ọ bụrụ shi. Mpịara m na ihe a na jee yọshu. O nwere ihe mere. O riri ihe oge ka ha ajụshi. Amaara m. O ya agbasi n'ahụ. Nke m jere bụ ikwu nne m na-eke. Ana m ayị shi nke kpakwara m. Ọ kpakwa m. M eje anọdụrụ obodo yọ ya bụ shi. Ọ na-abụrụ bụ nna m. Kụsị ka a na-akpa mma akpa ndị. Nne biki na ihe oshi. Izuzu maka ibe oye. Ibe oye chekwa nkwa. Ihe nwe na-ezuzu izuzu kwekwe ya ọzọ na m abịabeghị yọọ ya bụ shi. Ma yọọ ya bụ shi rio. Ana m atịara ikwu ọnụ. O wee bụrụ na ana m ka ị yaba nye shi. Ọ bụrụ na ana m ka ị yaba nye shi. Nke na-ama n'ugbo ugbo ọ bụ. Ndị akụ nke na-ama edere aha iri o. Nne ka aha ya ya. Ọ jụọ ya. Ya jụọ ya. Ivu anụ bịa ụwa. Chia na-adị bagafụta. Na ana m. Edere na mụ na bike. Ọ na ana m ka ọ bụ. Rikweshi. Ọnụ nkwa. Ọrụkwa ka ịbụ okenye arụrụmanụ. Abụ m n'ịbụ okenye arụrụmanụ. Na-akwado nwa nwaanyị na-ajụ akparamagwa ọ na-akpa n'obodo anyị a. Irikweshi bịakwute agbịrịwa na mmụrụ achọjie nga. Agbịrịwa na mmụrụ achọjie nga. Kpọkwa ya bịa yọọ nwunye m. Ana m egbukwa egirege. Bịa megide. Yọọ ya. Kpọkwa ya. Ọnụ nkakwu. Ndị nkwado ohu igwe emeghe ahụ. Anyị ejebe. Tụtụfunu nke nwa. Tụtụfunu. Ka anyị maziga na biko. Ya kwadoro. Chinu nke nwa tụtụfunu. Akụma ya ọzọ. Akụkwa ya ọzọ. Tụtụfunu. Acha m ọnụ tụtụfunu. N'anọ ya nka. Kwado pụtaba. Nke a ka bụ obere. Ọkwado. Enuma. Ọkwabiri atọ ụtọ kịta. Maka nna ya ejewe gị ịkwado ka o jee ebe igwe jee kwuchite ọnụ gị. Akụ nwaanyị. Ọkwa iche dị na-emere onwe gị ihe ọma. Enuma. Ebe
ihere gị na-eme m mechifu ọnụ enwere na-eme amara na ịhụrụ m na ya akpọkwara nghashi na ndịrị ogwe gị onye ashị na mgbede ewude nwatakịrị nwere nke a ọ gịnị bịanụ bụ ndị anụ amara ndụ niile edi mana aka m ekwuchiche nwa chọrọ ikwu ọkwụrụ mara ọkwa mara aka fọrọ ma ihe na-ekwere egwuta mmadụ akachachara ma gwa na eji ọma chọọchị nwanyị nwa mami uchu na ọ bụ niile ezi m mgbe ọbụla ọkwa ahụ chafara m anya ọ na-agwa m na okwu a na-ekwu okwukwu wee dowe na wee kụwa kụchacha head rishi mpoto ime ọfụma amaghị onye bụ ihu ndidi amaka eji m shimpụta nwa ya chi were akụ ya chikwe ọnụrụ eti ndị onwe na nara akọ ya ọnụrụ eti ọchị ndị obodo bịakwa nyere na m aka o anara akọ ya amara m ya tigbukwa onwe onye nzuzu bụ ọ bụ mana okwe ma ndị bịa nwoke bụ nwunye Nnabike okwu Nnabike a na-okwu okwu n'ime ezi nwa ndị ka n'ihe o mere ndị ho ka emewu ọ bịa nnebe anyị nere achachi ọnụ nere achị nna m njikwa ka o yie ihe njikwa ya uhie ihe shi nna m shio ndị ihe ọmụ dịka ọ kwụchafụ n'akụkụ nna m bịara m azụ nure eko ndị ka ihe akụkụ akwarụ ndị ka mmadụ nna m ọtụwa periperi nna m atụgbukwa onwe n'ụzọ ọ dị m ka ya bụrụ nna ya mụrụ m mụnwa akwa oge ị na-alụzo n'ọbụ m bụ ohu ya nna m ji ahụ ụzọ ọkụ ekwe ka ihe ọbụla mekee m n'ime ezinụlọ ndị ka ihe akụkọ nne m anyị ka m atụgharị ikpu ndokwa mpa ite m ihe ọkwanụ ndị ogene bụrụ nsogbu ya anyị n'obodo anyị bụrụ nsogbu na-emekpa onye enu na ọya na-achị ọwakwa ime otu ihe na-agbawa m obi n'okwu na nwoke abụọ nọ nkwọ gara n'ihu
na kwado nwe ya na arụrụ ma ọ na-akpa n'obodo anyị bụ motiv nke ka nke mụ na ya jere na be igwe o hapụ ihe ọ kwesịrị igwe igwe nwe nwaanyị na-eme tụkpodo m achị ekwukwana ọzọ wee si igwe na m vu ogbu edene wee bịa na be ya ikpuchi ụmụ ya ahụọ m ihe ị na-ekwu nwe eziokwu bụ ikpuru nwa igwe ajụ ha ajụ wee tatụrụ wee bawara m na-ajụ m ajụ ọnụ ma wee gbuo m nne anyị ihe mere nwunye m ma amaghị ihe m ga-eme ngwana nge iwe na ọnụma jide m ngwa gị mere nne onye nwoke nwaanyị na-ekwu maka ya onye ekpuchi ajọ omume niile abịawa na-eme dịka ke na-ekpuchi ushi gụ na-ekpuchi ajọ omume waya ya na-eme mana ama amụ na Chineke anyị na-ekpere Chineke bi n'eluigwe ọ na-ata ahụhụ amaala m ọ na-ata ahụhụ bụchi na ọ na-akpọkwa na arịrị ọ na-akwụ ụta taa aka n'eze n'ihe ọ na-eme mgbe m mere ajọ ihe a na-ekwu ọnụmachi obi igwe wee na-atụ m uche gbalịbịa chika m bịakwa ma ka ị mara ihe na-eme na-asogbu dịkwa afọdụkwa na akịrịka nna ha fụwa ndo ndị be anyị sịrị na anụ gbanaga echi uwe nta anụ gbanaga echi uwe nta ụmụ agbọghọbịa bacha kwen wezọnụ amaghị m nke edole ekwuwe obi na-atọ m ụtọ ọkọtọ bụ na unu na-echechela anya abụla mmụba ama uche bụ unu họfụta akantị unu nkwa m na-ekwu unu bụ na ekemachi unu chia unu ọhụma bụ na ụmụ agbọghọbịa wajafụtakwa n'ilo amalụ na anyị fụtara demekwena ekene dịrị unu shinne demekwena Enuma Adaeze n'oge echi kwulu na ọtọ yọọ mgbaalụ oge unu mbịa ha ka unu ha kwuo nha anyị na ha na onye mbịa kwa n'oge akarịwa anyị kama tịgharị ikpu ọnụ nekwana onye ara nwa ọ dụwere imi ka mkpaghịrị n'echi Amuche ọ na-abụ ya ka o nwere nke idowere onwe n'ụlọ kama ọzụzụ nke nwa amaala m na ọ nweghị ihe mbụ n'ihe agha gị bụ Enuma nwa ba Amuche ọ nweghị ihe mbụ n'ihe agha gị mana ọhụrụ ha abụghị ihe nkwukọkede ọmụ ba Amuche bụ ụmụ agbọghọbịa ọgbaja niile ma ndị nọ nkọm ma ndị flap ndị jewelu ihan jewelu nke ọbụla ha jekwe tere aka shinomkachi ọ ya mere ihe ọbụla nkwukwere ime ashịbịshịrị ishigbu onwe na ashị amam ihe unu kọkọ ihe ma na-abịara nke nwa ka a hazie ka ga-esi achọfụta onye kachi anyị amam ihe unu na-akụ nchekwara ukwuru na-ekwu okwu ka nghọta ihe unu na-akọ maka arakụkwa akpa mmadụ nke nwa o mmadụ akụkwa apụ ara nke mma Enuma ihe mere bụ na izuụka gara aga ahụrụ unu abịahụ ihe unu ju na-abịahụ maka ike okwu ọ bụ na ọ bụ nkeke okwu unu kara m bịara amara ọnụ shọpe ashịkwa okwu onye nire ekwu enwe m ehere biko kwa eke amam kundoro shio amam ebe unu wee kpaa kundoro ezizi ihe nwu na-ezizi amama mana ihe nchọkwara igwu unu bụ na anakachi akwụkwọ onye kachi n'ọgbakọ onye kachi bụ pụta nke nwa ya Adaeze bụ ihe kachi ana onwe ihe gị kama mmadụ awụọ ekwuchege anasachi akwụkwọ Enuma chegoro gị n'onwe nsogbu afa emelo bụ na ọkwa ọhụrụ hụrụ mgbe ya nọrọ unu ya akagbu ya maka na mmụọ Adaeze ya chunu lekwe gị n'uche obi gị niile biko sịba nzupụ gị ị na-adị ka ha ji aga n'ihu arụsị nzupụ m ọfịs ihe mma na onye isi ofe anyị nkịta o nwere onye ọzọ na-abụrụ Amuche igwe be eji afụ n'ụzọ tupu ya mụ nwa batụla aka ụmụ agbọghọbịa ọgbaja niile ndịtọkwa m ekwuo ma ndị nọ n'ugbo ma ndị jewelụ nke ha jewelụ ma anyị niile bụ ndị nọ nke m tere aka chinomkachi ihe ọbụla m kwukwere ike eme
chekwaduru nkwom ọ bụ ha achịkwa achịghọ emekwa benekedeekwu ihe na-ekwu bụ unu kwụọ ụgwọ nha adalunu amara atamụghị ego amuche parụkwa shaha ọfụsa dị jụọ ọnụ ị na-arụ asịrị nụ parụ shaha ọfụsa dị jụkwa ọnụ nwa erube ego ha bụ mụ na ha igbe mụ babalara o hey ọrụ shope asịwa bịa na tamego na bịa na tamego sama onye ahụ enu mama biko enu mama Bịa nwa ya ba Abigail. N'ihi na chi weta ngwangwa gwa weta. Di ya ji aye tibe rumawu. Agado ngwa. Hey. Ị na-eme ha nwoke Abigail nkakwara ngị ya. Abigail mmaara mgbe ọ dị na agbọghọ. Hey. Mgbe ala aka kwụ ọtọ. Agado ngwa ne kom. Ndekwa. Mụ na ya taba. Ndị nwa m na ha ya ekiribe m. Sempata nke nna. Abigail. Ọzọkwa gị. Hey. Aka na-ekwutekwa ihe na-ekwu ịdị ọgwụ ka ịdị mgbe ịdị na agbọghọ. Mgbe ịdị na agbọghọ alaghị chafụlụ. Adịghị ekirikwa ọ dịka ọchị mechaba. Ndekwa mbịamụ. Adịghị. Ọkwa anụ ewe na anụ ụsụ adịghị n'ihe anụ enwe na anụ ụsụ n'ebe m na-ere mmanya mmadụ niile nọ n'obodo a mara na m na-ere anụ eshi m na-achọ n'ụchọ ihe njikwa ekwe bụ ihe anyị na-ata doo ya ihe bịara kịta karịrị mmadụ ọ kakwanụ mma na ajụlụ ọfụma o ka mmadụ hafee ịtacha ya bụ anụ tata ihe a na-akpọ ebola ọ ya bụ anyị na-ekwu anụnere m ntị ji echi m n'ụhụ na ebune na-ebute ebola anụ ebune kwa ebune ebutekwa ebola ma anyị akwụsị n'omenala ọ gaghị bụ anyị were jee n'alụsị anụrụ m ya mụ na onwe m bụ Abigail onye siri ike na anyị ọma anyị zọbara ọkpa anyị ya gị kpuchite anyị ebola eje n'irute anyị aka ịma ihe a na-akọ ana mere gị na igbu ji ndị maara ihe n'ụwa anyị na-esi na aga na-atụ ebola egwu ị na-ekwu okwu a na igbu eziokwu ewo ihe bịara karịrị ọnụ nkwọ ọnụ nkwọ ọnụ nkwọ ọnụ nkwọ ọnụ nkwọ ọnụ nkwọ nwaanyị bụ ọchị abụọ m ama na nsogbu adịghị igwe sa abịa kpọta ji gị kpọta ji m ọ nọghị nso ndị ka o jeworo amaghị m mana o nwere ụlọ mmanya dị na mgbada ebe a gaa na ebe ahụ unu ga-ahụ ya ọ ga-anọ ebe ahụ ka ekwe nke ọnụ nkwụ ma ọwa ada ya nwaanyị kọtakwara nke kịta biko nụ a na-ehụrụ m ọ nwoke igwe na onye na-agụrụ anyị alụsị bụ na ha ekwughị na ha ya eji mmiri nnu achị na mmiri nnu na-agwọ ma achị na ha ya ejighị mmiri nnu asa ha ọ bụ dị nke ahụ bụ ihe na-ekwu etete m n'isi ụtụtụ
maka mgbe nnụ maka ajọ ya a na-akpọ Ebola mụ mekwara ihe niile a sị m mee iji gbanarị anya bụ ya ya bụ ihe dịkwa ka ihe anya ma mgbana ha maka achị na obodo eji agụ mmanya igwe chọrọ ọ bụghị na nkoro onye igwe ọ dịkwa na mma biko ihe anyị eje ndekwa nwụchafụ mmanya ma biko igwe abụghị ya na-agba okwu ya gba ya biko ndị enyi m ọ kakwa ụlọ obi na-atara m anụ ngwa ọ ga-akwụkwọ ụlọ obi agụ ya ebe a ga-ere Ebola wee makwa ihe nwa ya nwaanyị a na-adịrị ekwe mmadụ wuru mmiri tọgbu iko n'obodo a mekwara ọzọ ee gbaa m ụkwụ n'eze ị na-achọ ịgba nnọọ maka nwa ya nwaanyị a nke a na-anọ ọgụ agagharị obodo niile bụ ihe mere igwe jizie ndị odibo ya ka a bịakpụrụ ebe anyị nọ na-achụ nkwụ gbam nke a bụ ihe onye ọbụla ma ama onwe ụbọchị ga-agafe nwa ya nwaanyị a na-akpọ Enuma ama mbute nsogbu nke a nsogbu ọzọ chekwe ka m gwa gị ọkwa ikwu nwoke a si ebe a pụọ kịta afọ m ya ọ na-ejide ụmụ ndị onye ọzọ akatọ mana ọ bụrụ nwa ya na-akpa arụ n'obodo okpuchie ya mba ọ dọrọ mma ihe na-akọ ọ bụ na nhọpụta ahụ emere nhọpụta na-enyo enyo kedu ka ụmụ agbọghọ ga-esi wee mee nhọpụta gara ịgwa nwa m nwaanyị na ndị enyi ya ọ dị mma ọ mmegbu mana nwa agbọghọ mere nzukọ onye ọbụla bịaba maka ndọpụta nwa gị nwaanyị na ndị otu ya kpọrọ isi ekwe wee si ikwe nkụ si na ma bịa oluzie kịta ọ bịagbuwa kọrụ gị akụkọ o nwe ka ọ dị igwe ụmụ agbọghọ asịghị na ha gwara nwa m nwaanyị ha shigbo ha na-ashị ha siara gị ashị na-achọ ịlakọ isi na isi ndị ọzọ anabata na ya ọnụ nkwọ ka isi marụ na ha ashịrị ashị ọnụ nkwọ zaa ihe ahụ ọ jụrụ kedu gị nwe ịmala eziokwu dị ya ịmahụ mụ amahụ ị na-ajụ m ị nọ ebe ahụ maka asịrị onye asịkwa onye asị ya ka nwekwa unu asịrị na asịrị na-ejekwa nga asịrị na-ejekwa nga ọnụ nkwọ ị na-akpado ka ihe ọjọọ ọgịdị mere ihe ọjọọ kọwalụ m a sị gị na nwa gị gbara nwata nwaanyị ibi ọtọ n'ọgbọ ị na-asị na asị nke gị juru ebe ahụ isi a na-ekwu ya nọ a na-ekwu ya mmechi bụ nọ a gasị anụ isi nọ a asịrị na asị na-ejekwa na nga ọ na-eje nga ndị ichie ndị ọ ga-adịkwa nna be anyị a ma ọ bụrụ na ọnụ nkwọ kwe ọ ga-adị ọnụ nkwọ maka na nwa gị gbara nwa agbọghọ ibi ọtọ ọ dịghị ụtọ na ntị maka iri nke a ọ gara akpa ego na-abụ ịbụ ihe anyị kwuru ihe mere eme o mere eme nke ọzọ wee bụ ndị be anyị nọ ka udo wee dị n'obodo ndị na-achị kịta vachiba oluwe na-arụ ọzọ arụpụta onye ọzọ ga-achị ka udo wee dị n'obodo nna anyị kpọọ ihe ọjọọ ndị ihe ọjọọ Enuma enweghị ikikere ịgba nwaanyị ibe ya ọtọ ke ụdị mkparị ndị ihe ha ji mee nhọpụta n'azụ ya ndị ihe o mere eji mee nhọpụta n'azụ ya emekwaghị ọya adịghị mma nna anyị jụọ Enuma ya gwaghị eziokwu ma ọ na ọ maghị ihe gbasara nhọpụta ya eme nwaanyị nwa shiri ekonekwama aha nọ ndekwara ogwe amara m na onwe ihe mmere n'ụwa ọma na-adịghị m ma gị biko nọ ndekwara ogwe ịnụmakwa n'ihe nkwukọ nna m biko kwe ke ụgwọ mgbochi chọrọ ịgwa m ya kpọfụta m gwa ma ikwerekwe nke nwaanyị nwa nọ nna anyị hụrụ otu o si agwa m okwu ị hụrụ otu ọ na-eme si agwa m okwu gaa n'iru na-adụnyere ya ndị kochigwa okwu kalm ya o nwere ihe ma ajụghị ndị ihe kpatara na ihe ọbụla nwa mekwara ọ fụrụ njọ jụọ
ndị kpatara na iwe oku waimel n'ahụ wee vụrụ ọwa ekeghị na n'ahụ ndị kpatara ya nna anyị ọ maka na ihe enu ma na-eme jọrọ njọ mana anya mmadụ mana anya mmụọ ihe niile ọ na-eme jọrọ njọ ihe nwa m na-eme dị njọ n'ọnụ bụ ihe hụkọfụta hei ohu egwusi gbalụ ụka eshie ka akpụ ohu egwusi gbalụ ụka eshie ka akpụ ekwume ndị na-ekwe nke mụ na ụlọ shi na ihe nwa m mere dị njọ ikwukwo ya apịwa nga ọnụ apịwa m ya nna anyị eji m enu ụma mere nwa ihe niile dị ya mma gbasara m iji onye mere nwa eziokwu afụtawa ndị oyi jiri mere nwa ezigbo mmadụ kụchinchi onye melu nna m ji wee shi nke nwa gawa ntiri Imo steeti ije nụta wee nata nke nwa mụọrọ anyị nwa ekere amụghu sọkara asịsa anyị ọma ekere asịwu onwe nke ike emewu ihe na ọbụ ịnọdụ nke nwa chọọ oyi ka ashị na ọchụrụ onye nzuzu anịka ma tịgharị ikpu ọnụ nna anyị ị hụrụ otu enu mmasị agwa m ndị ihe o mere nsọpụrụ enu ma na-enye m ndụkwa ngọdụ ndụ ọwọdụ bụ shọpụ na ịmụtakwala ịpawa nwa ka ụwa gị ka a na-ahụ nke gị ka ọbara gị ọdụọlụ gị mma maka ụwa nwa bụ aka nri kwụkwa aka ekpe akwa aka nri ma ọkwa aka nwe ị ga-eme ịtọkwara atọ ihe na-ekwu ihe egwusi gbalụ ụka nna anyị ka aha kwaga bụ mmie ọ ya adịghị mma ise wee kwukwere nke o kwuru ọ ya emeche weli ilelacha ana ise isom ị na-achụ m nke ọkụkọ ihe emeche gị bụ onye na-achụ m ewela ada ise ekene nga nna m ụtụtụ ọmụmụ nne m ndị ka ne alahụkwala ọfụma adị na mma adịghị na ndị bi jebere kete mi omi mmiri mbachi echie o je na ahụta nna anyị ị hụrụ na enu ma ekeleghị dị m nwa bụ nwunye nna ya ekele ụtụtụ ị hụrụ ya ọ dị mma ndị ihe iji ekene enu mmemme okenye hụkwago ọya ataghị aha ọya mịkpọgụ na-akwa aka iri ihe ụtụtụ ihe ga achọ m ihe ụtụ chichaka hụhụ na ya chiaka hụhụ na ya oge ọbụla ekpere enu ma n'ọnụ ndị ya nwatakịrị ya mere gị ntakwara gị ihe eme ndị ihe nwa mmende emende ruo nke mmeghe gị aka mgba nkwara ya ruo nke mmeghe gị aka mgba hakwa ya hey washana ko ho umunchi ndị hụrụ gwuru umunchi unu ji mụ na ndị enyi m akụ ashịna n'ụtụtụ nwa o nwere ihe na-eme unu n'isi na-eke ha dịcha ka nkakwụ gbagbuo onwe ha na-ashịrị biko nwokwu ya anyị ji unu akwụ ọ gịnị ị na-agbafu ịchọfu agbọghọbịa nke a na-akarịa agha nnukwara ekwu niile ekwu mmekwe ihe nke eme n'ụtụtụ nwa n'iji ọchị gị ndị ehi jiri bụ ọchị wee hụ m ala na-akpa agha biko oge ya iji gị shọ biko ka mechie ọnụ ụmụchu ọ gịnị ka ị na-ayọrọ ha ọchị gị na ya a na-ike ma tinyere ikpu ọnụ nna ekwe nire ekwu ọnụ ka ekpo ndị sika ọnụ ka ekpo
nna m ha ọ gịnị ka m mere unu ji na-enyeghị m nwa biko nunu m nwa m ga-anọgide amụghị nwa kwụrụ nwaanyị aga n'ụwa ma biko nunu gbakwute nunu m nye nunu m nwa biko nunu Obonye buri ya nese amoku di mada no se kwa nuna makana wata ne mese kwa kanwoke ai enuma nata zebenine ai enuma lugu enuma nandida enuma naga enuma nambuyo habuna gine kebere agegere gakwa kobi wedi ma agabase mo kobi wedi ocha ai kapende kwa emene kwa kiha okwa wanye bi enuma wa mogu akaba hulugu adudi nekudi akaba hulugu udi nekudi uneza akaba hulugu adawune mu akaba hulugu shinaga na bamada na akaba hulugu emelegena akaba hulugu asemaga kwa hulugu akaba hulugu enuma wa mogu akaba hulugu enuma kanjwagi abukini kemeleki enuma kanjwagi ai abonogini kemeleki ai akane kuma kankoli we bulunu bata gini kemeleki aga kwafuduluki adawdine kudi itagbo kwembacha kobi makobu nenuginu ige bukwe mmada kibudagi aga baragoso aga bafeduluki abona gini kage meleki kobi nwechi ego yi ai enuma wa mama enuma mama enuma wa mogu akaba hulugu adudi nekudi akaba hulugu udi nekudi uneza akaba hulugu adawune mu akaba hulugu shinaga na bamada na akaba hulugu emelegena akaba hulugu asemaga kwa hulugu akaba hulugu enuma wa mogu akaba hulugu obonyane januso nekwiga onyane janagashi nepacho nekwenuma ojukweni iwabia onwotegi hogetikwa gidombo onwotakwagi hogetikwa giyaneka aparegaka hogasakwa gamputumbo kanjugenegi enuma muo adanekudi anagmachoku akwana mabo asakan kankawarage anamni wala single bono hobesopu iwe garden no kadanekudi butube ai butube ai butube kwa dema enuma muo adamu enuma wa mogu akaba hulugu adudi nekudi akaba hulugu nekudi Ichonukwa biko wenekwa iwe na mkpọchiri gị azụ ọ dịkwa mma ọ dị na mma ọ dị n'udo udo dị ọ maka nwa gị nwaanyị ndị ihe mere ị maara m ọfụma n'obodo a aka m ịhụ ihe ọjọọ na-abịakwute gị mgbachie nkịtị ka o mee gị ada gị nwaanyị omume ọjọọ njọ onye ọbụla na-akwu maka ya a na-agba tụfịa akwa maka omume ya
ọ na-akparị ndị mmadụ ọ maghị onye bụ okenye ọ maghị onye bụ nwata onwe onye bịa ka ihe na-enye ihe mere nwa ndụkọ ahụ n'ọma nna ti nke kwuru ezuo shi ọnụ ihuru esuo elu asị m ka mụ gekwasị ngwa gee ntị ngwa ngwa nnachi ihuwa m ahụ nwefuru na ahịa zianụ na ya ọkwụnụ m nwoke gba m ahụ bọọlụ m nwaanyị bọọlụ m nwoke ịgwa eziokwu ihe ọ na-eme na mba ọ na-agba ọ karịrị nke ụmụaka na-ese enuwo ihe nwere ebe ọ bụ ntaji ya maka na ịbọ nekwa na onye mee ndị ụwa m ahụ kpawa nke ịgbafịa ka esi mụ na ya emejuo ihe ahụ enuwo wefuru anya nke ọ nọ isi ọnụ ụkwụ ndị ihe ojii bụrụ ndị ihe ọbụla nwa gị mere a na-agwa gị si na o mere nke ọma ma o mere nke ọjọọ ma o mere nke isi ọnụ nkwọ gụpụ na aka enwe n'ofe tupu ọ ghọrọ aka mmadụ anaghị eji ihe a na-agba n'anya agba na ntị gwa ya aka nwa m mma amụrụ m ogolima amụrụ m achara ugo ịmụrụ akwụkwọ gbagụba akwụkwọ ị na-agọ jee malụ ka isi tụrụ nwunye ya ime o ji mụọrụ gị akwụkwọ jee malụ ọkwa na ịkwụwara nwunye ya ọtọ laa ọgụ malụ ọkwa na igbughere egbu nwoke nwa ya ọgụ malụ mana ịmụrụ akwụkwọ enyere m aka mgba akpawakwa gị ka ị kparịa nwa m nwaanyị ma ka ị kparịa mụọ na onwe m m nọ nele wo ịchọrọ ya bịa ọ na-achọ okwu mana o chetara ya o chetara m ihe mejuo ihe akwụ ekechie m gị bọ ọ dị mma otu aka isi debe ọnụ ihe mkpa bụ na ihe nkwe m na-ekwu anyị ga-ama mbe n'ịbọ nke bụ oke ya dịwa anyị ga-ama mbe n'abọ nke bụ oke ị na-akparị m a ana m enye ndụmọdụ maka nwaanyị ị na-akparị m n'ama ibe ịjọfụrụ si ị na-erejikwa ahụ mana gedege nshi ka ihe ụzụ na-amị ọbara likwa eshi rie neka onye egwusi gbara ụka na-eshi ka akpụ abatụ ya m ọnụ onye egwusi gbara ụka na-eshi ka akpụ likwa eshi rie nne me wee ihe mmerụ gwa maka obodo ihe agwa m nụnụ chelu ndekwa ka oge luo na-adụ mmadụ ọdụ dịkwa m iji chọwa ihe adụ ọdụ ọ jiri eri ihe si na akwa na-eme ya ọ na-ele
aja kwenu kwezi ọnụ onye na ha sikwa na ọ na-eme ọhụma ya jide ka o ji ya jichie ya ike mana mgbe nsogbu dịbụ mgbe asị gị tọkwa ka ịdị ihe ahụ ijikwe mgbe hụ na ịha ya unu anụ gaba n'ihu ebe nlekwu eke ụwa ọ na ya atụ ụtọ na-akpana ya na ụmị bọchị na-akwa akpa ụmụnụ jee mba ndị mba na-ahụ ihe anyị ji biri ihe anyị ji aya isi unu anụ unu nenekwa ya n'azụ unu anụ ya kama nke unu ji ya emebikwa emebi ya ka alụ mma ekene m unu deemenu o abịa mana o agha wetakwa unu nke oriri na nke ọtụta na nke ọgụgụ hụ ị na ya aghụkwa ịmahakwa unu m agụnakwa nke jeka egbughu ịhụkwa ya ihe ahụ na-akụ ikusowe akụsowe ọkwa eziokwu chi na ikudobe isi unu na-anụ a na-anụ m o anyị anawakwanụ dịwakwanụ mma dịwanụ mma Kekwa ka sọsọ gị nwa nọ na-agbacha oche dị ebe kenu ma Uchechi ị na-ajụ ajụjụ nke a kasị na ịmaghị ihe m na-agabiga n'ụlọ ọnụ nkwụ a kemgbe m batara n'ụlọ bụ na gịnị mezi biko ka anyị hapụkwa okwu gbasara enu ka anyị hapụkwa ya biko nwatakịrị ọmakwa na ịwụ nwunye nna ya ọ chọpụtara o kwetakwa ana m anwakwa ike m na-adụ ya ọdụ nne kwesịrị ịdụ nwa mana o si ya na ntị nke eba o si na nke epiopụ ihe ọ sọrọ ya ka ọ na-eme otu ọ bụla ọ chọrọ ka ọ na-eme chelụkwa ka m jụọ gị mmeri anụnwa enuma na-eme kedu ihe ọnụ nkwọ dị gị na-eme maka ya kedu ihe ọ na-ekwu maka ya di m onwe ya bụ ihe ọ na-ekwu nna ya na-adụnyekwara ya nwatakịrị a na-akparịcha mgbe ọ sọrọ ya mee kọọ m ọnụ ịmana nwatakịrị akọgide m ọnụ kọọ mụ na mụ ericha nwa dị m n'afọ na ọ ya mere m amụ na nwa ka ihe m ga-eme so nwa ji nnọọ mkparị agwụcha gị ahụ mkparị nke obere mkparị a niile na-abawanye kwa ụbọchị na-aga ka mkparị a na-abawanye ọ na-eje ihe ọ sọrọ ya mgbe ọ sọrọ ya bie ndụ ọ sọrọ ya mgbe ọ sọrọ ya kparịa m otu ọ sọrọ ya ahapụziri m ya biriwere ndụ ya otu ọ sọrọ ya ebe di m hụtara ma dịka onye abaghị uru n'ụlọ ya cha maka na m amụ nwa ka ihe m ga-eme sochukwu bi n'elu ka m legideziri anya ọ ya ka m hapụ m na-elegidezi ya werezie mme ihe sọrọ ya nwanne m nwaanyị diwe Chukwu ga-enyere gị aka ịnụgo diwe jee weta m maka nyere gị aka bachawa akpụ nke a gbaka m weta mma jebe nwanne m Adudi nekudi akaba hulugu nekudi unesa akaba hulugu adawune muo akaba hulugu nagina bamana akaba hulugu emelegina akaba hulugu asimaga papulu gana ihe nwa niile nna m ịhụkwara wetagodo akụkọ ahụ ọnụ nkwọ ndị ihe mmelụ ndị ha na-aghịrị aga akwụkwọ nke a gịnị ọkwa shọtụ be eyeyere gị ịka ichewe ma ọ dịghị mmadụ ahụ
ihe eji anụ nwa mbụ ihe ndere gị n'ihe ịgụchakwa ya ọdụkwa gị mma agawa n'ihe ọ dụkwa gị mma ma etinye na nkịta chịta ala n'ihe ọdụkọ mana nna ya ọnụ nkwa ihe dere n'akwụkwọ karịrị ọkọtọ dị isiokwu ụwọ ka ikirichere nwa m na-ekiri ka imi ejiri pịa apị ọcha ya chafụlụ ukwu ehegere ka ukwu nchịta oke nchịta na rigoro elu oge ọwa gị bịa n'ihe nwa ya nyeghị ihe nwa echiche na nwa mbụ ọgbakwu a na-achọ eje ka na ị maara ihe ndị eji bịawa nwatakịrị na-agba mbọ eme ihe nwoke na-eme mee dịrị karịa nwoke ọya meziri ị ga-eji ereba nwa gị ele ọ na-agbagodi mbọ ka aja gị unu gwa m n'obodo nwa ma obodo ọzọchi obodo bịanụ anyị mele nwa mele ịna-egwoke ochi m n'ọnụ mana ihe niile dị ka oju n'akwụkwọ a doro ewu na ọkụkọ anya na ị na-ele ya ele ndị ka ewu na ọkụkọ doro bata n'ebe a na-anụ dị n'uhie Nnamdị anyị anakwa ịchọkwa anyị na-enaba Nnamdị bịa ka anyị na ọkwa ngwa bụ gị agwa na uche m adịrọzi n'ebe nwa ahụ nọ ọ gwagwara na ya achọghị ije n'ihe nwa isi m ka anyị jebe ikwute mbọrọ kịta anyị abịago obi dị m ụtọ na ijizi ntị gị anụ ihe nna ya na-akọgheri ebe a anakwa m isusu usoro ya bịa kịta lachakwa unu n'ibo ike dịka na ike na nna ya na eke nwaanyị nwoke na-ekwe na mmanya na ajụ jiri bịa were daba unu eme okwu ewere m eje na agwụ m were chụọ aja na-ekegharị m na eje ka ihe amịa ọgbụrụ n'ike dịkwara echi nri nna anyị ka ihe kpata ha jizi n'ala atụfuna ha ọnụ ịkwụ ekwadoro nwaanyị a na-ama ndị m nwere akwụkwọ ngwa jedị ihe ahụ egosi maka nwa m nwaanyị ha bịara okwu gosi ha ha gbawa ka nchịta ala nkwa m n'ihe nwa ọzọ nna anyị ọkwa ịma na ihe ewu ndị nke ya nọ bịara enu ma di i were ogologo ha akwụkwọ ị dejuru chụchaa ha nna anyị ọ kakwa mma na ị hapụrụ enu maka ọlụ dị kịta ndị dị na-abịa ya ịmakwara ndị obodo anyị a ahụtaghị enu ma dịka nwa agbọghọ na-eme ezigbo omume ofe ogwụchi gbalụ ka esi eke akpọ ọka bụ ihe nọ n'ihe nwere ime otene ọkụ na-eri ụlọ ya otene dụbụ ihe na-agba mgbe okpuru okenụ nọ kọnkadị n'ezi chia na azụzụ ngịga okwe ihe mere gwa m mụrụ ga-achịpụ ya arụziere gị aka jikana mmadụ nọ n'ihe nwa iri abịa gwa m mgbe okpuru ọ ka nsụ na amị ọbụla bụ mụ na ya nọ n'ụlọ chia na mmadụ irikwa echi mma pi ndị ya aka n'ala nwa ala na ịgba na eri natara gị agbawarie ala gbara ụka mmiri ala gbara ụka akọ na ya fụta echi tuu I've never seen this kind of girl before. Her body they hot like every time. You think that she wear, she go show you herself. She know the fear, she dey fight like my ties. Hey! Chende ngwang. Ole ihe na-ebe eme gị na-akwụ na aduru gị na-arụ. Ndị yesu nwa bụ nwa ka ị na-akpọ efi m jidere gị n'elu di m ị nọ na-eme ya na-akpọ m efi chie kịtụ ka ngosi gị ihe efi na-eme gị n'abalị bịa owe kụwa nwa dị gwa gị ebe o jebe onye ọbara bụ mmadụ bụ na-agwa okwu chọọ ndị ma o nwenugo ebe enu ma na-aga ọ na-agwa m ka ọ ka ịchọ m okwu n'ọnụ ịhụ na ihe ịkọje n'ọnụ dị ihe nwa bụ ọpere afọ mmadụ bụ anọchi na mmadụ ihu ohu egwusi gbara ụka eshie ka ahụ Enuma, ebe ka ị na-eje
na-eche ekenekwa m shia ama ka m atụgharị igwe ọnụ Hey! Nwaanyị ahụ isi ya ezu ezu. Ife ị na-etinye nwaanyị ahụ bụ ezigbo taa n'ọsha. Ọ bụ ọdị etụtara Enuma. Nne m jụkwa m. Ndị eke nke ọkwụ nọ okwu ihe mere ọkwụ unu nọ. Ndị eke nke ede ama na oye ya bụ ọbụ. Edere ya n'ihu. Edere ya. Ma Enuma chere godo. Ife ị na-asụ nwaanyị ahụ. Mana isi. Mana ebe. Mana okwu ya. Adaeze. Ịma onye Enuma bụ. Ịma na isi nsị ka na-ata ime ezi. Enuma na-aka mmadụ jagịjagị. Otikpa eze. Onye Enuma bụ. Mana nne nwaanyị ahụ ya ji ekenewe chio ya. Ya ji etụwara Chineke mma maka ọ bụkwa na obi adịghị m ụchọ na ya shi nwa. Nkịchakwa ihe nka akụ ọbara kara iju ahụ niile. Nekwa m ikpo di m ọgọ m. Nekwa m. Ana m atịere ikpo ọnụ. Biko ndo m kwa ite m ihe. Enuma ndị ebe ka ị na-eche ekenekwa m shia ama ka m atụgharị igwe ọnụ Enuma ndị ebe ka ị na-eche ekenekwa m shia ama ka m atụgharị igwe ọnụ Enuma bịa ụmụ nwaanyị ebe ka uche anọta n'anya shi nwa ebe ya na-akọ jụkwa m nne m ndị oyi bụ onye ọbụla ịhụkwa na-ejụwa ajụjụ ndị anyị jụkọrọ anyị ịbụ nna m ọnụ na-ama na ndị a na-atọ mmadụ nwere ike ịtụ unu ma ndị na-aha mmadụ ahụ nwere ike ịhụ na ahụ chekwara njụ ọnụ ọ maka na iyi ihe na-eji nji bụ ndị mma bụ ndị n'ụzọ onye ọbụla ịhụkwa na-esho ndị nke ịkọtara ndị nke ị na-eje kparịkwa onwe gị achọrọ nkwa ajụ ahụ ọzọ chekwara ka ngwa anyị chikwe nke nwa na anyị ka wee shiri nke anyị ka eji eshi na ya shi nwa ọ bụkwa na mmechi anya mepee ya unu aka nọrọ ebe a ngwa ụnanụ ana ga m atụgharị ikpu ọnụ nga ebe ahụ aka ndị akpọrọ m mụ bụ ị na-agwa ndị ibiri igbo ayọ na-ayashi ngwa mụ na adaeze n'oge chụworo nke anyị jiworo ndị ike n'ime anya na ọmana ngwa jide mmanụ chi ejigwo ị na-abịa nna gị onye ha keghe biko kwe ike gbaghara m maka ime emekwa ya ọzọ emenụkwa nwa awa mee ihe nwe imere na-ayashi ya emere agwanakwa awa nụrụ ya babu nọ chọrọ ya alapụta ndị ihe na-ekolu m ndị ihe na-ene ka apịa ị na-ajụ m ka ọmụ a ga-ajụ gị ọjụ jisi ike na-emebi ya ihe ajụ ya owo ihe ọkaikpe jụọ nke ka ahụ mbido achọkwa emebiri na ihe akwụ n'ihu ndị ọzọ akwụrụ n'ahụ ya jee nọ ndị ebe ma hụkwa ihe ya ekwu emechi ọnụ aghọtọ n'ọnụ Enuma nwa mokwu akaba hurugu adudi nekudi akaba hurugu nekudi unesa akaba hurugu adawune mu akaba Mama deme tuko mo. Mama ina-ekene deme. Enuma Wambo Enuma Wambo aya Zimi no pa mune muna ya po Enuma nata zebenine ai enuma nugu enuma nandida enuma na Oye, hafu wayo, ebo no yenzi bo. Neku yin na gbaro ihu maka. Mama, na ekene ti achọ ihe za ekene. Odo dikwa. Owayo,
Afọ onye funu isi mebitara ihe maka. Afọ anyị nwe ma anyị ka agwụ. Ike wara agwọ. Onye mebe ọka ata. Ọka ata ime ya bụ ọnụ ọmụ na oji. Uwe ihe ọ gbasta. So si ya wa makwala ba ata. Enu ma je. Na o ti chakwa ihe nwa ni na odoko. Uwe ihe adafa na ya. Onye mere ihe nwa ji eme. Onye nzizi. Ani kama tiari ko. Ani kine wa. Ate ko na ri po anu na mo. Ano ni e nsogbu. Hey! Nti ya no ma. Ndi mada. Wo ba aka. Oyi ndo ike mewu. Awa ye madi nsogbu mmadụ ka ye nsogbu. Aka mu yo mu. Biko kapende kwa mpa ite mi he. Awa ni bu. Aba ogi enu ma. Na site kwa Kevin eyi mu nwoke. Kevin. Enyi nwoke Kevin. Eyi mu nwoke. Kevin yeyelu m ekwentị. Ashibobo. Ashibobo. Ekwentị. Ashibobo. Na asị na anyị na-ekirite n'anya bụ na asị na Ashibobo. Ị na-ekirite na asị na asị. Chegodi ihe nwa dị anyị. Ọ bụkwa adịrị ọsịsọ ihe ọbụla na-adịrị ọsịsọ. Ashibobo bịa na ekara piwo. Kapende biko. Chekwere m piano. Enu ma ji waya apịa na kọm. Ọ ji waya apịa. Chegodiri. Ọ maka na ọgwụ wee. Kevin! Niko kutagana maabra. Kevin! Achara maabra! Kevin no kwara no nkwego. Na aka na akpa. Ashibobo. Chere. No kwara no nkwego no na aka na akpa. Bekee bụkwa na agbala wo. Iso isi nkịta na ime ike jiva. Mgbe onye mmebe ọbụla nọ. Ọra m na-ekwu. Nwa nwa hụkwara na. Ọra m na-ekwu. Na asị nkwego si na ebe. Aka dị fọdụ nwa. Oh no. Nweta nwaanyị na-agwa gị nke m gwara m fụ ya n'anya ị mara onye ọ bụ nweta nwaanyị na-agwa na m chọrọ nwa na-agbazi m ala Hey! Ahụọ m ihe. Enu mande ha. Ahụọ m ihe. Uwe marụ anụ shọ nwanụ na-azụ dị nji chọrọ ogo. Uwe marụ ya ọ bụ. Nwata nwoke ahụ ọ nwanya nwe keke afọ ya Obiora. O duru m anya n'ihu. Ikperime nwa amaghị onye mbụ n'obodo nwa. Olu na amaghị ihe n'ụma n'obodo anyị a. Mụ bụ ọ na-emere nje ahịa. Mụ bụ o ji agbachachi eze. O ji makpa asha. Nke kacha nke bụ na alụ n'ihi na ọ na-akpa n'obodo anyị igwe na uwe ya ma maka ya. Gba ndekọ ahụ nke bụ na igwe na uwe ya magụrụ na ọ bụ ya ahụ n'obodo anyị. Nna abụkwụrụ nna. Ndị chi ekene m unu. Unu nwa na-awa nji nke arọ a abụrụgo ọkịrịtọ ya bụ ọ bụ ụta ọ bụla echi unu na-akwadebekwa igwe ozi ziri ụmụ anyị na-etere anyị egwu eruola ha ntị ha na-amụ egwu dị iche iche amụ nka a na-akwadosi ike egwu adịrị ya. Kedu maka mmọnwụ anyị? Mmọnwụ anyị dịka ijele mmọnwụ anyị dị iche. Ijele ọ nọkwu ya? Ijele nọ ya. Inye ọgbọkụ nọkwu ya? Ọmabọ nọkwu ya? Kedu maka nwa nkata? Aka m eje fụ idika onye isi mmọnwụ ya dị nkwado mgbe ọbụla. Ndị ichie biko ekele nụ igwe gbaghalụ m abịarọ m n'oge o nwere okwu dafụta be ndị ọgọ m ashịmbịa tie ya ọnụ ya bụ mgbu biko igwe ichi ọnụ nkwọ
mgbe gị na-abịa leti ọ bụrụgokwa na-arụ gị kedu ihe a ga-eme a ga-ejeri ebe dibịa bụchakwa eziokwu igwe rapụ ya omume nwa ya nwaanyị ka ọ na-eme agwọ tara nwa ya nwaanyị na ajụ ọdụ ha na-adọchi obodo anyị azụ mgbe niile maka kwapụrụ unu igwe n'ichie unu anụrụ mkparịsị ọsụnọnụ na-achị ka ọ na-achị ụzọ si n'ọnụ pụta dagịrị mere ọnụ nkwọ mechie ọnụ ọnụ nkwọ asị gị mechie ọnụ ọ gịnị mgbe akwụkwọ kutuo ebe a mgbe akwụkwọ kutuo n'ihe obi igwe obi igwe ngwa ozugbo ichi ọnụ nkwọ na nnachi unu ga-ayọ anya ayọ na-ajọ okwu unu kwuru ebe a igwe ayọ m gbaalụ biko gbaalụ nke ọ dị ka na-emenụ ndị ichie eme iri ji ọbụ nke arụ a ga-akpụ ọkụ n'ọnụ ọ ga-apụ eji ụbụrụ ọ ga-akpụ ụkwụ akpụ n'ọnụ anyị ga-ezisi ndị mgbamgba dị iche iche ndị igwe dị iche iche ndị oke mmadụ dị iche iche ndị onowu a ga-abụba bịasịa wee na kabamara na o nwere ihe ijere ji wee kara akpụnuke na nwoke na ibiera n'okwu ọnụ ekene m ndị iwu nchọkọ ndị ha ịchọkọ ọmụbi na-achị ndị ha ịchọkọ ọgụ bụ nchọtara ebe agadi nwoke dịkịrị shi na ashịrị bịa karịghị mma ịnọ ndekwa nke nwa na enu ma nịrị echu ụra ọ bụrụ ashịrị bụ iji ma agba ihere megbukwa ehi ehi akpụ eje ahịa ọma agwa m ihe ịkọkọ na nwoke mechie ọnụ ịba na ahụ ịkọkọ chere ya nụ ijọba na-akọ ya agbagha ya sitere ama dịka ọ dị ahụ dụkwaghịrị imi onye nzuzu onwere ihe mmeri ihe n'ọrụ bụ iweta ekwe ichekwaba okeke iko kpọmkpọmkpọm enuwe abụ mmadụ ọ na-ezuzu ezuzu ọbaghị uru ijebe okafọ kpọmkpọmkpọm ụnụ anụkwa na ọdụ mma ọnụnụ mụbụ agụ mụbụ ịchọrọ imere ndị ahịa onwere ihe mmeri onwere ihe na-emerụ n'isi nekwe m anya ị ga-ahụ na onye mmekọ egwe m ehe dịla chikọ ndị pụọ achọkwa m nsogbu dịrị na ndị ahịa na-eme na-abụghị ịkọ gberegbere nwoke na-agba asị alo mụbụ ị na-agwa anyị ga matịgharị ikpu ọnụ mụbụ ị na-achị na ịchọghị nsogbu ebe iji m akụ ashịna isi na ịchọghị nsogbu ịchọla a na-akụ ma eyeghe mee ihe ọkweghe ma na aha m abụghị elu tapụta abịa m onye mere ya chimbe fụọ chimbe fụọ Una nwoke shiri m aka ahụ mi tọgbọrọ ego n'obodo nwa mụbụji agbashi dụkwa ndụmọdụ dụkwa maka ozuzu kwekwe ya ọzọ ozuzukwe amụọ ya bụ nke ebel anyị ka maka ya ikpuru ọnụ nne m bịaka shi na nkume ọfụọ ndị enu m egbu nwanne m echi nwanne m
kapende na ụmụnne m amaara m na unu maara na ọbụ m Enuma bụ onye ndu njenje nwa unu ananụ ha na-agbanye amaara m mana o nwere ihe nchọrọ eti ya kwu ọ ka agbaịfụtakwa na ọgbakọ nwa nara ayọrị ukwu agba egwu ayashi ndị njenje afụtanụ ngwakana ya ekele na m egwu ngwa ma unu akụ nakwa Enuma onye mbụ ụzọ egwu ọhụụ n'ebe ebo jụọ ya ọ bụ na ịma na ahọgharịgo Enuma ọ bụ na ịma ahọ ọnụ shope gị bụ anụmanụ dowere ihu ka ebu n'ebe ọwa ịnọ onye ara igbe emeghe chekwara ka ngwa amara m na-araba ihe na-akpọ unu na mbụ mana ka m were anụmanụ ihu unu kwukọ na-araba ihe na-akpọ unu Enuma ha na-akọwara gị bụ na mmemme nke gara aga anyị nchakwukọrịta na mmemme ọbụla anyị ga-edupụta onye ndu ọhụrụ ga-edu anyị gị na mmemme nke gara hapụ nzukọ onye ọzọ duọ gịnị kwa ka gbakọsị n'obodo a mechie ọnụ onwe onye ba agbakanyere m egwu anyị ma Enuma ka gba egwu mana anyị niile n'ebe a nwere ike ịbụ obuzo egwu n'otu anya n'ọbọsọ Enuma mara agba egwu nwa adagburu na-efi ndị ehi ka emewu anụ nchi ndị ehi ka emewu bọbụ na-atọgbara akọ gbere zọgbu ha n'ihe azọrọ azọ amara ọkwa ihe ọbụ eji akụgbu ubushiwa ebidokwa ọzọ hafuo chekwara ka ngwa ọka ekuru maka na amara m na ala na-akpa gị ọ bụkwara ụlọ akape ndị hụ mmemme ihe nkwesịrị ime nke nwa katama ma ya sa nkụ niile ya sa agụnụ onweghị ị ga-emewu ife omeme onweghị bụ ibe egbu ekwume onweghị bụ ị ga-egbu ọnụ shope ọkwa ihe nkiri mgbọsị enyi ọka maka na mụba agụ nkịchị ọkwa kasị bụ horo maka na mụba agụ nkịchị ọkwa nga ekweghị aka na enweghị ike eme ọkwa nne gị dara ngwụrọ bụ nna enejere anya ọkwa nne gị dara ngwụrọ ndị nna m ekwe m unu ọ bụ ụzọ unu gara dị m mma bụ njin aga ngakwụkwa ma agakwọ na-agwakwa ihe unu na-emere m o jiri ojii bara ndị ilo gbara m okirikiri unu ekwughị ha mete m dara akpụ na ha na-ewe ikwe iji ọkpa abịa chie m kwa na akụjisie ha ndị na-ekwu nke dị n'akwụkwọ na nke na-ede unu emume ha na-ịda obi ndị na-eyom na ihe eyom ka ya she na mmadụ nke m afọ iche unu dopịa ha ya ha na ikpu ojichi mekwa onye gawa biko onye na-elekwa ya n'azụ ise n'ebe ihe nwa m wetara unu ya erie n'uju mma atabụrụ ndị ntabụrụ n'ebe kene agbọghọ ọkụkọ ahụ na-eke agbọghọ mmadụ achị m na unu bụ olu ri ndị nie kalụ ndị otu unu shi ha na nwoke nwa na-emete unu mma unu enenekwa anya n'azụ ya emete ihe m mma nebe eyo ọbara nwa ọgụ bụ ejiri chọọ ihe ndị nna nna anyị ha mma wetebe ha ọganihu anya ihu ụzọ hụ mgbe ndị ilo bịara ndị iwe anyị nwa oriakụ m bịa na ihe ngwa bịa n'ebe ihe eji eshiri m onugbo kara aka onugbo ohunu ka ndị lọ ọnịdị ka ọchị wolu mma na ịgba petewe ya pewe ya ghebe otede ịkpọ ofe na-ewe otede ịkpụchakwa nri sirias na ibe otede ya dị ihe ya akọta ya ala ije gwara ọrụ iyom ọrụ ha were ya chitere m ofe chi achọrakwa gbara achọ chi achọrakwa imejue chi achọrakwa ihe ndị okenye n'ime ya achọkwa ya achọ ihe ma emeghị atụwa gị ime ahụ ị na-ekwe ya atụ wolu mma ọzọ na ụwa bụ nke ya gwụ Adamu iwe na-ewe m abanakwala m
emejọrọ emeshuo m ndị emere ịbịa ọbịa janye ụmụ omenu nke anyị na-amụ egwu ka na ya bụ nne egwu atana ka mụta ịma ihe mere igwe zuru m ozu dị mkpa ịma tufu igwe ahọfụta mmadụzi oyi ozu oyi ọhụrụ n'ahịa ihe ọ tụkwasịrị obi o zuru m ozu dị mkpa ọ ya bụ njọrọ njiji na-ebịa mana abanyalụ m biko ndị ka o doro ga nna m ịhụkwa o nwere nke agbara ka nwa okwe nke agbara ka nwa okwe nke edowere ka nwa ị gara ije ukwu nwanne ka ọ chiri golie debe ogoliba debe ịgbakọ choko mma ekwe gị ya ewutene gị nke unu ya emechi mma ha ihe niile nji bịa kirie gị ewekere m onye ọzọ nji aya isi na-ebe gị nna m nri ọdụkwa nri ọdụkwa achọwa nri adịghịkwa achọwa ngwane ana m ekwe gị ekwe m enu m ebe a ka ị nọ eche m ị nọ n'ime ụlọ gị ndị ebe ahụ na-achọ elu ọgụnụ nwanyị nwa atabiri m omejie ha nọ m aka onwere emeghị enu ma biko ama m na nwunye m ụdị nne ịchọ ma mma ya onwe ihe ọjọọ m mere gị ihe niile ihe ọjọọ m mere megide anyị biko gbagharụ m ka anyị biri ụgba n'udo otu anyị si bụ ebi amamihe ị na-akọ onwekwara ihe ị chọrọ ikwu na-ekwuo o nwere ihe mmekọ enuma ọkwa mara mụ na anyị na-akpakọrịta bụ na-atụkọrịta bụ alụ ọnụ mana ihe ndị adịghịzi otu a kịta biko anyị na-akpakọrịta ọ mgbe nchere na ịbara uru ọ mgbe nchere na o nwere ihe ị ga-emewuru m mgbe nchere na m ga-eji ụlọ anọchi anya nne m mana na o nwere ihe mere m ebu maka ekwana ihe ọjọọ m mere ka ihe m mekwara na gị mụ be na-achụ o nwere ihe ọjọọ imere ndokwe ngwa ngha mgbe ị chekwara na ihe ndụ na ahịa na ịdọghọ na ahịa igburu ọchụ mgbe ị chere nna m na mba egwuregwu na onweghị ihe nke emewu na onweghị ihe ndụ mma ahịa igburu ọchụ mgbe ịfụtakwa ndị obodo niile shi atịgbuo shi egbuo shi omegburu nke igburu ọchụ anyị nwajekwa m ntị chekwa ka mgbarụ ọ dịrị bịara na nke mma na ọkwa dịrị ha ama ihe nzuzu iji gwurichi ụwa niile dara n'ahụ wunye dị nke ọhụ amụsụ anyị ka ma tụgharị ikpu ọdịkwana onwe igwe ihe mee bụ na anyị nwee nkwekọrịta ndị ego na-akwekọrịta ị ga-abụ onwe gị niile igwe di ya na-eme igwe ya dị ọkụ ma ya wee nkwekọrịta wele n'ahọ gara aga bụ anyị kpakọrịta si na ọha ọbụla na-eke na-ahọfụta onye ndu ọbụla onye ọbụla malụ nọ enu ma chịrị anyị n'ahọ gara aga ya rituo ka onye ọzọ chi na-egwu igwe ga-adị igwe ashịbụ ha shịkọ onwe gwara m ndị yi na-ejewa ha ọkwa ọmụ bụ onye duru n'arọ gara aga nke m duru ha mana m dutere igwe eluma ihe ashịrị bụ n'otu ọkwa ụzọ chikere ịsakwa ọnụ ọgụnụ agakpọkọsị n'obodo akwa m akanye m ụmụ agbọghọ igwe ana m echekwanụ na mgbe egwu ụmụ agbọghọ ndị obodo anyị jigbe gawa n'ihu nke ọma bụ mgbe Enuma bido bụrụ onye mbụ ụzọ egwu ọkwa na etu aka ọ dị Enuma nwa m wetuo n'obi
ihe atọ n'ọchịchị nwa m hapụ nụ ka onye ọzọ chụta tupenụ nwee ndidi. Ichie Ogbodo cherenụ ka igwe kwuo okwu ka okwu tokwuchie okwu. Ebu igwe onye jiri ya nwayọọ. Ọ dị mma. Nwa m gee m ntị. Udo nwere dị n'obodo anyị rapụ n'elu ụwa ka ọ chịsịa nke arụ a oluzie arụ ọzọ arọpụta onye ga-achị ndị ichie ọkwanụ ka ọ dị. Onye gwa m n'igwe ga-ekwe ka nkịlịka mmadụ dịka Enuma bịa bụrụ obuzo egwu ndị njenje ọzọ maka Chukwu mee nkwado. Hai! Nneka, gba nkịtị. Makwa ya na-akpọ gba nkịtị. Gba nkịtị. Anyị nagidewe Enuma n'ahọ nwa mana ahọ ọzọ na-abịa. Ọkwa ma ihe bụ ahọ ọzọ ọ na-abịa. Amala ihe ka eme mgbe ọ karịrị mma na mụ hafụrụ egwu njenje anyị wa karịa na wata amụsọ mụ bụ Enuma ga-edu anyị. Ọ ka mụ mana m fụrụ ọka mana Amarachukwu Amarachi jiri maka okwu ọnụ igwe nọ nde okwu ọnụ ya mere iji hụtọ m nta. Okwu ọnụ igwe mere iji hụ m nta. Chere ihe na-aka ebe ahụ mkpa m ọwụ dị mkpa m cha mkpa m igwe kwudekwu n'okwu ọnụ ya ọ kwọrọ m n'ụmụsị kịta okwugharịa ebe a ka nsogbu ga-adakwa ahụ ebe a ka ezigbo nsogbu ga-ada. Onye ihe m na-ewe iwe ya bụ ka o wee gbuo ya. Ọbụla unu na nnụọ igwe ekwuo n'ọmụ ube Enuma bụ ihe ka achị na-egwu nwa ọmụ bụ ihe ka na-edu unu na nnụọ mana onye chịkwa na ọ dị ha mma ya jekwa eje para nkata ose kpọrọ nkụ tajufu ahụ anyị ka ma bịara ikpu ọnụ une m anyị na-achị onye kpakwara anyị baịka na-eme n'egwu njenje ọkwa une ndekere ihe akụkọ ọ jewekwa abụnụ anyị mụ egwu anyị Amara were okwu ọsịsọ na ọ ga-adụ Amuche okwe n'ihe maara Ndị igwe kwuo nne m welekere ihe nwa ọ jerekwa abụ ada eze dị mma kan bịa wele ngwa Nneka Uju Ada ngwa kwụrụnụ tojuo n'owu n'ọhụma anyị tee egwu mee ọkwa na ọsịsọ na ọ ga-adụ ndekwenụ kwụchita kpuchi ihu ka o were wuru unu onye ọbụla gachafụtakwa eze maka onye gachikwa eze na m abịa gapee ụnụ anụmakwa anụọ onye ọbụla dụkwa emepe eze onye ji nwaada mụ na onye so mepee eze gị onye ji nwaada mụ na onye so onye ji nwaada mụ na onye so agaghị nwaada ha wada onye ji nwaada mụ na onye so
ụgbọ anụ nwa ọkwa pempe ndị tara na aya ihe nwa ọ ya atụgbugo m na onye ejika anụ nwa m bụ Enuma na owere ụdị ụgbọ anụ nwa makwa mkpọrọ onye nwere ụdị ụgbọ anụ nwa bụ ihe nụbara nwa m o jika enwe nsogbu ejika ekwu eta ahụhụ abịakwa aparị ya aparị nwoke jika anụ nwere ụdị ụgbọ anụ nwa ọ na ya asụ ya aka n'ala ka ụwa ọ chụkwa ya n'ukwu ala ọ chụ ya n'ọnụnụ ala chụha ya aka n'ukwu nwanwenyere ukwu ama agha iyi na onye bụ ogbenye ejika ha ahụ ụzọ be m si na ya na-anụwa m onye mbụ ogbe eme nnekwa bịa be m wee jika anụ ya ka ụgbọ anụ mmadụ ọkụ ohokwe azụ m ya mgbiri ahụ onye ọbụla jika anụ kwọwọ eji ekwe kwado ọkwado ego ihe ewe ndị ego ajị na ịmanya wụ ihe eji ego eme ịnụ hei oge egwuchi gbara ụka echinekwe ka akpụ nke nwa m nọ oge egwuchi gbara ụka echinekwe ka akpụ nke nwa m nọ gwa m nkwadobe gwuo nwuru ukwu onye jeka anya uru ọ ya eri karịrị Mama Benji. Kek email. Hey. Papa. Hey. Nda. Kek di kono mel. No. Wah, you want moto? Papa chiko. Hey. Chiko. Chineke. Papa. Ya kono me. Ai do kwa. No. Aro makai. Cek kamu basta si hem jenota na boot. Aduh, ban. Hey, Ciko dalu. Ayo. Ya. Ndị nyemel. Ika kwado ho. Eyo. Owe wushi walo ke shi ka akpọ. Ndị nyemel ni ka kwado bebe meji ohu ayi na yeje. Ememe iri ji ọhụụ. Ana m aga. Achọghị m ịga. Uche m adịghị. Blogono. Pena ni ihe je kwado na ya je n'oge. Ihe so be kwa wa si no woke wo kwa no mo no wo ku na sele ya no ye ya. Maka na o wee emume iri ji ọhụụ ndị ichie niile ga-edu nwunye ha bịa ka iji cheta na ị nwere nwunye. Ana m aga biko hakwa m aka. Hey. Owe gbala ụka. Echie ka akpọ. Ndokwo. Hi abomu. No wori ihe na-ese. Na ọ hoke ikpa. Na echekwa na o waya ọnụ na ọ ga na-aga ya na biko jee kwado ya jebe hụ n'oge. Ọnụ nkwọ. Ọkwa ịma na nwa anyị lụrụ alụ kwesịrị ka mụ na anyị na-emekọrịta. Ehihie ịkpọ m nwunye mana o ruo n'abalị ịdụnyere m azụ. Ihe na-agagbo ngwa ọbụna ma na-akpa ha aka na ya shi. Ngwa ndị mkpara ga-akpa ndị ihe fụtara ya. Ndị mkpara ga-akpa ndị wanyị mụrụ m. Eri mkpara ya bụ aka agbụ m aka wa. Ndị ya kpatara ya. Ka ekwana ihe iji dowe m n'ụlọ gị ebe ị ma na onweghị uru mbara amụghị m nwa ka ihe iji dowe m n'ụlọ. Ihe njiri kpọtara debe ebe mbụ na asị na ihe kwukwala ihe akwụjọwa. Nwoke nọ ndekwe nwaanyị nọjọwa. Ka ọ ji na-ekpe aka aghọsị. Nụ ya? Ngwa ọkwa na ihe na-echeghị bụ amụtawa gwa m hụ bụ Enuma o sukwuru m. Ọ na-emedele karịa ihe ụmụaka na-eseje ka ebe. Nụ ya? Maka pịa n'ihe hụ yite akwa anyị edi. Idewere m n'ụlọ gị ka nwa gị nwaanyị Enuma na-akparị m mgbe ọbụla ọ sọrọ ya. Ka Enuma na-akparị m
mgbe ọbụla ọ sọrọ ya ọwụ na mma ọkwa na ma gị na-eme ị na-ahụ ebe na nna gị etuwenu gị ọkpọkwụ etuwe gị ọkpọkwụ ịnụ nke ekwuruchi na-adaka mmanụ nnọọ ị na-ahụ ebe na ke awọ jụrụ gị isi ịpụ ya nakwa na nna gị biko egbu na m oge ndọrọndọrọ anyị mere eshigwone jee yite efere anyị di na anyị jebeghị n'oge dịka nchigwa gị ihe ma onweghị ebe m nsoghi aga onweghị ebe m na-aga ruo ebe ị gwara m ọnọdụ m n'ụlọ a hoi ọgbajodolu mekwa nri nọ n'ihe nwa ye nwaanyị nwa o ju ha ahụ na nna o ji ogwe ha nwekere obi arụ na owere nke ị nọ n'ihe eri ihe ihe aghọrọ ha ivu alọ hoi ọgbajodolu ohe gbara oke eshie ka akpụ mmechekwu nje mara ihe m na ya eme Enuma wamoku akaba hurugu adudi nekudi akaba hurugu nekudi unesa akaba hurugu adawune mu akaba hurugu shinagina bamada akaba hurugu emelegina akaba hurugu asemaga papurugu akaba hurugu enuma wamoku akaba hurugu enuma barachinobu Obole kadaga na wai ai asimaga papulu Obonye buri ya dasi Aboku di mada no se kwadona Makana wanda nembe se kwa ai enuma nada zembe ninye ai enuma Enema. Ikwa ki dora ma. Nnem de kwana ge. Ndi nke gawara ya ga no kwa aga m. Na de me. De kam. Ndi. No mam. Ikana amakwa mma. Hey. Ikwa ini shi na mo. Ikwa ki dora ma. Ne kwa kpokwo. Ne ina amagbu owe. Hey. Nne. Keben. Nde. Ama no takwa ma kwa na eche me ga anu di. Di ndo ya nka anụ ebe bee nọ m benja m ka nọkwa ndụ ị ka na-amasị m ahụrụ gị na mmemme tata ị ka na-agbakwa egwu ka isi agba mbọ ọkwa Bịanị, kwa ka idoro ama ikwere akpụkpọ ụkwụ ọ na-egbuke ka ọwa Bịanị ndị ụgbọ mma ụgbọala ka ofu n'ime ụgbọala m nọ ashịbọbụ nke a ọbụla ife ka nke a bụ ashịbọbụ ewe ikpọ m ịlọgọ ọ na-ekwenụ moto bẹ́ẹ̀nu mu bẹ́ẹ̀nu ama ebugi na ya ashịbọbụ asị nga iyi aba ashịbọbụ ka pendekwe m bịama Ini kayak ada bel. Hey, siapa Uno? Uno.
Wamo, Ibo Dogu, Ekwengi, Ekenenge, Akana Mulu. Maneso, Mulu. Oh, Nana, more is over. But you have the mouth on that more now, yeah. No, even I never got again. Umano, why you gather me? Mano could check the palm, nor could be here. Makasi ni makopa one in the no who you look you do one on one. I'm on donkey. We go donkey, you may make it no. Oh, near the term, but no command, she got a shake. In the pure diabemo, a pure get your lip, but I'll put that. It was a combined hand, may you call you. Madame, what people will walk into the desert. No, Mukaraka, the mother bench. Hey, Jane Trolley and oh, ye. I have Papa, because it's going to mean Naban before my power. In the hope, Kalike, you want why you Papa Boss. Every day, oh, my book. No way, we don't punish in the way, do not buy it. You know when they get one thing. The capital, by the way, my book, I went to where I had a people who wonder. Mother, I had never my canna. So I don't know, come there. Mana Kanyagi obey Makotaba. You in the Makotaba. Oh, now when you walk, you go with Benjamin, in our power, eh? Can't give each other papa what I can wear. I think I win and Zinola. I don't understand. What's the problem with that, Mama, Papa? Oh no, my man, I'm only no man. They're very close before Margaret City gave her. And you know how close we were then. One when the man spent in America, not when no man or the card available. Not married. And has got my habit. Look at it. Not any man cannot there. I'm just a lady after my heart. Only Muslim, only love. And I want to marry her. That's it. Kim what I kill working on it to change Zuroke. Gasina Galu, Madika Wunye. What I can know about I got pium, Buru Sobunisina, Bagari. Ina mega hasen e man ho onyo obo. That's the point. Ima no onyo obo nke oma. That's the point, Mama. Ima ma na mo ya ofuma. Ima ma na mo ya ofuma. So kiri hebata no na man happen kan no onye ncho. After on the buy na so onye de mma. E man ifre no ma o de mma o de no because ya kan chore no. O ya bu na ige bukwa ngwongwo ge lawa Lagos o. I ga ala Lagos. Buru papa ge lawa Lagos. Owo no la ke ga ala ya. Ben nwa. Papa. O budna tumu kam onye ngoro mmaya. Ego ni ich kwadekere no wa. Oduku mbu ine ekowere akpa agari ebe niile. Mani em na achi egwu agu otumebu agbu osara. Inu ma ka ga wono fu be mwe. Batata na ka anu no we. Wa owe ikime. Owe ikime. Chukwe cho yo ze kan. Okwa no ka bu ya wam wa. Efuga. Anyway, Papa. I should efuga choko. I efuga. Only gaga one of them. What I can do so gaga. Papa, Mama. Ekusigom. Enum can choreno or the no be call or masrim. That's it, period. Excuse me. Benjamin, come in, Naga. Hey, I forgive you. What are the name? In my home offer. When you did nego with Fuego. O see guy no half cover we go te you open. Half for. Wash kwa na egwu anaghị atụ ya. Ya dịrị watakịrị agaghị n'ọnụ fubem. Eti ọma ọkpaka ọkụkọ. Na ihe nke abụkwa ya o. Echekwa m na o chefuola ihe niile banyere nwatakịrị nwaanyị ahụ. Hey!
ọkwa n'ụlọ ahụ ọ gaghị akpọbata nwatakịrị nwa ya n'ụlọ. Nwa m nọ ọ na-enye m nnukwu obi aṅụrị ịfụ nwa be anyị jesụeje wee nata were arụ ya nata ibe dị na akpịa bịa lụ agwa na-ekene si na anaba anyị ga na-edu gị na-eduwaga gị ị ga na-aga n'iru igwe ị ga-adị ndị ichie ekene m nọ ndị ichie ekene m nọ ekene m nọ amaghị m ebe m esi bido a ga-enwe ebe esi bido ka nsị na obi juru m afọ nke ukwuu kemgbe m ji si mba ofesi wee nọta ebe njem mahadum na ụdị ịhụnanya na nnabata a na-enye m na be anyị ọ masịka m ewere m na-asị maka ihi nke a aga m asịkwa na ụwa m ọzọ ọ ga-amasịkwa m ịwụ onye be anyị n'agbanyeghịkwa aga m asị na etu ahụ si dinye m wee pụọ wee gaa mụta ihe ọ ga-akakwa mma iwetakwa ihe ọzọ tinyekwuo na nke dị na be anyị adị ewere m na-asị na ama arụ ụlọ nzukọ ihe a na-akpọ họl n'olu bekee kunaka otu nwoke izu nke ebe nke ahụ adịkwa ọzọ dị ka ya hụrụ ama m na ọhụ ofu onye na-amụ nwa ya bụ unu ncha nwe m unu agbakọta aka wee zụọ nzu ruo mgbe unu dupụrụ m nje na mba ofesi ji amụta amamihe na nghọta dị na akwụkwọ nke mahadum ejekwa m wee mụta werekwa lọta were na-eme ihe nke a na-akpọ ịzụ ahịa na biznes were na-enwe ego were nsị na ọ ga-adịkwa m ọ bụrụ na m nwee ike imebe onwe m dupliketi onwe m na ụmụnne m ewe m na-asị na ụmụnne m 10 na-agụ akwụkwọ nwere isi eji agụ akwụkwọ chọkwara na ịgụ akwụkwọ a ma-enye ihe a na-akpọ scholarship n'olu bekee. Yes. Ozikwa ka akpọ nwa m ekene gị na-eke obi m ra obi aṅụrị na ahụ m arụ kịta ọ bụ izizi ka onye lachara mmanụ aṅụ ịnụ ife nke anyị kwuru ihe dị mma dị mma maka na ọ bụrụ mmadụ niile pụrụ apụ etu isi wee pụ natasị na-elote ndị bebe ndị ichie asịrị ma n'ihi natara wee bịa n'ihi alụrụ anyị ebe anyị ga-anọ na-eme nzukọ ka bụ ọ bụrụ sọ nke a iwe si na eji ga-achịrị ụmụaka anyị mmadụ 10 ọkwa iri kwuru wee zụọ ava na akwụkwọ pụrụ iche nwa ma ọ ga-adịrị gị mma anaba anyị ga-edu gị ị ga na-eje eje na-ana ana anyị ibe anyị kwuru na anyị kene gị ndị chetere m Monday. Nna, unu kpakọrọ ọfụma. Anyị gara ndị ọfụma. Eze na ndị otu ya dị nnọọ obi aṅụrị. I'm very happy. Ọ chọkwuru m ọjị ịhụ ihe o ji chọọ m ọjị. Mmanya amakakwa. Ezigbo mmanya. Ndewo ma. Benja bịa bịa. Ma ọ dịkwa mma. Ya dị ya chọrọ. Nwatakịrị nwanyị. Aha ya wụ Ụlọma. Nwa Maazị Okonta, ada ya nwanyị ka abụọ. Anda kedu? Na bekee.
Akpọtara m ya ka ị lụọ ya. Akpọtara m ya ka ị lụọ. Nne Benjamin. Ị na-agbakwana mbọ. Mana ọ bara igbu oge. Kama ọ ga-anọrọ ebe a ndị ga-anọ ya pụta gafee. Ọ ka mma na ọ nọba. Maka mụ nwa bụ Benjamin afụgo m ọ dị m n'obi onye mụ na ya ga-ebi. Nne jisi ike ka ọ dị. Benja bịagodu bịa. Wa. Nne. Enyela onwe gị nsogbu. Ọkwa ịma na ọ ka lọtara alọta mmadụ ọ dịghị onye ọbụla ma na-echeta ikpe. M ga-agwa ya okwu. Ọ mụnwa bụ nne ya. Mmecha mụ na ya ga-akpa nke ọma. Ọ ga-alụ gị. Ma ọ sọrọ ya ma ọ sọghị ya. Ọ lụchala gị tinye mmezi. Ị nụla? Ebela. Ozugbo. Hey, Mama Doma. Mandikani. Deki mere. Gịnị? Ka ihe na-achọ ebe a? Achọtara m ochom. Biko kwe ka ọ bụ na ọ nọ kuwekere m biko. Ka m gwakwa gị. Nwa nwoke Benjamin agaghị alụ gị. Ọrụ na iche na ọ ga-alụ gị. Awa asị ka ị na-atụ. Ọ gaghị alụ gị. Ị na-alụkwa m? Mandikwa na ihe mere ka nwa. Ọgwụ chọm bụ nchọtara. Biko kwere m ochom. Asị m gị na ọ gaghị alụ gị. Ọnwa ị gagharịchaa n'obodo iche na anya anaghị afụ gị. Izuzuru buru ozu onwe gị bata n'ezinụlọ m chee na ebe a ka a ga-alụ gị. Ọwa asị. Ị ga-arịa piom chee na ebe a ehuru dị ka gị. Ọwụ ebe a. Mama ọwa asị gị tọ. Ọ bụrụ na ehuru. Shebe ọkwa ọsịsọ. Asị m gị pụọ na be m. Pụọ na be m. Pụọ. Ma gị na-eme ebe a? Enuma. Ọ gị? Enuma. Mama, kedu ihe gbere Enuma? What did you tell her? Nke ebe eziokwu ka m gwara ya. Eziokwu dị ka gịnị? Eziokwu bụ na ị gaghị alụ ya. Ị gaghị alụ nwatakịrị nwaanyị a. Mama, ka njikere gị ọgwụ onye na-anụ nwaanyị ka ọ mụa. Mana ka m gwa gị nke wee eziokwu. Ị nwee Enuma wọ dị n'obi. Enuma ka mma another period. Ị gaghị alụ ya. Ị gaghị akpọpụtara nwatakịrị nwaanyị a n'ezinụlọ m ọhịa m gwara gị. Nwatakịrị agaghị abata ebe a. Mama, eche m ihe gara abọda gị. What should be paramount to your heart? Happiness ofu mkpụrụ nwa gị. Who I will marry and money every happily thereafter. Ị na-asị na m agaghị anụ Enuma. Yes. Ị makwa onye nna nwatakịrị a bụ. A sị na ị gaghị alụ ya. Mama, ama m onye nna ya wụ tutu m pụwa. Ama m nna ya si akpa agba. But what has that got to do with the innocent girl? That's my happiness. Kwara nwe gị aka. Ịma ya nke ọma. Ka kwara gị aka na ịma nna ya ọfụma. Well, Mama, mụ na gị agaghị anọ hịa anya na-adọgasị okwu nwa ebe o ruru mụ na gị. Iwu nne m nwa gị. Mana ịma nke eziokwu. Enuma ka mma and that's period. O ruola nke otu. That is ịnọdụ n'iru m. Agwa m okwu ụtọ ụlọ si mara gị. Maka na isi obodo oyibo lọta. Mama, I don't care how you think. Mama, agwasigo m gị Enuma ka mma and that's final. Excuse me. Benjamin! Bịa ebe! Ị gaghị anụ ihe m na-agwa gị, Benjamin! Benjamin! Ihe nwe ike ọrụ ngwọ ndị mgbe mere. Ngwa na ehihie nwa njere ihe ụchọ m. Uderi oche ọma akụwere me. Nwaanyị nwa wee kpọwa n'iyi. Shi na onwe ihe ndị mma ya. Na mụ bụ ehiri na mụchi nke mmasị zifu. Onwe ihe mma m mere wee dịrị akpọrọ na. Ohu egwushi gbara ụka eshie ka akpụ. Ohu egwushi gbara ụka eshie ka akpụ. Mgbe ihe nwa na-eme ndị ebe Benjina. Mgbe nna fụwara ka ọ fụtara. Okuwe mana aza ama. Achọrọ m ime ka ọ dịka m ewe ugwu. Imedori ya. Mana nawa. Imedori ya. Nna m. Anụwa m achị ana m atịgharị ikpu ọnụ ana m atịgharị ikpu ọnụ. Ana m jekwa ịtịgharị ikpu ọnụ. Nsogbu dịkwa. Ndị nsogbu kalụ m. Nwaanyị nwa na-agaghị ajọ n'obu. Ọ na-agaghị aja n'obu. Bịa na m hafụga m akụkọ m ahụhụ akwa m egbu onwe m. O nwere ihe m chọrọ ịgwa gị. Kumgbe ndụ na-ekute ume. O wee je ka egbochi alụmdi gịrị Benji. Ụjọ fụtara. Ọ fụtakwa mụ na ihe emeju ahụ. N'ihe na-agwa gị egwu atụna gị.
Ihe na-ekwu. Ndị gịnị ya ike eme? Ndị ya ike eme ka nwa. Ama m ihe m ji eme. Atụ na egwu. Ndị yo. Mmechekwa ihe mmemme benji kwụkwa aka ngwa okwu ndị coordinator na anakọpịa aka akwa. Ọgwụkwọ ọkpaghị ọpande ọdịnịda na nvute aja. Mmemme na ihe mmemme iyukwa ashị benji abịa fichie ya n'ike gị. Ihe benji ya ememe kama ọ ga-ejikwa akwụkwọ efiche ụwọ niile ya lachafushiri n'ike gị nke ọ na-apa gị. Ịkwa ebe ha dị n'ike ya na-etu akpụrịsị benji ya eji ọnụ ya esusue hụ na ọ dị ọcha. Hoyi ekwe nkwa ya. Ilota onye nna gị bụ. Ana m emekwo benji bụ obere okwu. Benji ya nọ n'ike gị mịa ọ dịka ọ na-amị ihe ụdara ma ụtọ. Ịgwa atụ na gị. Hoyi ofe egwusi gbalụ ụka echie ka akpụ ka jee wetara m ụtaba mkpọmụ ka chebe ihe dị mkpa na ọhụụ ụwa dị ebe benji nye m mkpụtaba m. Ofe egwusi gbalụ ụka echie ka akpụ ofe egwusi gbalụ ụka echie ka akpụ. Adudi nekudi akaba hulugu nekudi unesa akaba hulugu adawune muo akaba hulugu shinagina bamadana akaba hulugu emelegina akaba hulugu asemaka papulugu akaba hulugu enduma wamoku akaba hulugu enduma barachinogu aboleka dada na wainge ay asimaka pafudulugi obonye buri ya nese Enuma ga-egodu ntị. Ọ bụkwa na nwaanyị ahụ ga-achọ nsogbu ọzọ ka anyị gbakwa ebe ahụ tinye ezigbo ife ka nwaanyị anyị bụ n'obodo a. Ịghọtago? Nne m obu na anụ m ọka. Nwaanyị nwa kpọrọ m ehiri n'obodo a o kiri m ehiri. Ịma na ara ahụ kpara m na nna ya ọ na-emetụ onye isi mana ka nka dere jụụ ka nka kapende nna m shem chere na o were usoro ya ọ bụzikwa na nna m eme ihe ka ọ tọrọ dum n'obu ka ọ tọrọ sọọ m na m anagoshuo ihe eji eke m enu kaka m mma bụ anyị ijebe bee na ha tekịta be na ihe mma tifuo ihe na-ekwere anyị ekwesịghị iche nna gị kaka dere jụụ ka aka chọrọ nna m mechakwa ọ dụkwa m nwa n'obi na m ana mee nke chọrọ ya o wee nọ n'obodo nwa ichere ihe ọ na-afụ ọnụ ntị ma ọ bụ n'ọhụ gaba chakwasha ya n'obodo so kapende n'onwe ihe meku oge ada benu m nwere ego na-eshi ishi ịbụkwa na epiere m n'ụgbọ bee m ahụ adị m Iho bukwa na makanu beno. Iho bukwa na makanu beno. Kama mada wo. Ayekwe bam. Ani ka ti eri gbon. Meri e gawa. Ego ya ni. Oye ni na ya na azu. Mama ye na bia na azu. Mana mune rikwe wala junshi na maje. Ihe obu oda nwani bu ye shie. Oye mecheke agwa jaraba. Show ungige. Ndị nke ọ bụ mma m ishie na ọ dị maka na nwa ya agwaghị m ije nwa ebe ọ ya adịghị aka n'ishi. Papa ọ magma n'enu ma mmalụ m na papa agma n'enu ma agma n'enu eyo alọtakwa m ihe nwere nlọ alọgwo m ihe ndị nlọ ewuchi gbalụ ka eshikwe ka abụ atara m anụla
anya to so wana ho hane yori ehi enwe yere ya rie ihe na gashiri a ye hori ehi odo ya ewe ti ko wo ekokore nke ya ene Chombo. Njokwa di yo ni ko ihe na liwe wa mo wo hori ehi odo ya can we think mona ene Tawan no. Ajina ni ke Ndị ihe dị kukọrọ m ha ka mma ọkụ nwa gị nwoke fụtara ka mma gaa chiwa ka obodo niile je na-agwa ha nkiri ọya ọbụla onye ya ka ha na-abụrụ henuma ịbịa aka ka mma jide nwa m si na ọga ha anabe m wa ọga ha kwa eme na m shiro wa enugwachikwa na enugwaratana na m shiro wa Adanna nke ahụ agaghị eme ọ gaghị eme n'ụlọ m a anyị ejikwa ị na-anakwa kwuekwa ka m na ana m anakwa ana chejekwa Adanna aga m agwa nwa m nwoke okwu mụ na ya ga-ekwu ị ga-agwa ya okwu ị na-agwa ya na nrọ ndị nke ndị ịdị gwakọrọ okwu onye chọgbuoru ka ịdị gwakọrọ okwu mgbe ị na-agwakwa nwa okwu ya egere bụ mgbe ha ka nọcha na iri ha dịchakwa kịrịkịrị ọ bụghịkwa mgbe nwata okwere were okorobịa ọtụghị obi goro wee ebe obodo oyibo ka obebe gị na makwa m ebe obi ka ị ka abịakwa gbadatakọbịa gwago ya ọka na isi ya wa na ọka ha anụ na onye nke idutere bụ onye ọka ha anụ Adanna na m shiro wa Adanna shiro wa eniri ya m na-agụ nne mụ bụ Ada shiri gịnị wa aka ha ma nọrọ na mmiri ncha bụ ahakwa m anya mma na ọkwa aka nke mma kirite ọkwa nwa m nwaanyị mmiri ata na ahụkwa ya bụ azụ na mmiri na m shiro wa oge nwaanyị na-aga aga ọ bụ ọkwa mgbe ọ ka na ọdakwabe gị nwa na ọdakwa ihe niile o jiburu nwaanyị afọ ha ka na n'ime ọ ka ya kwa nwa onye ka ya anụ ya ị ka na-asịkwa m bigokwa na m shiro wa na ndụkwe nke m ana na mgbe m si na nche n'ọhịa ọ ga-aba n'uru na ọ ga-emekwa ka m na gị shiburu ọyị ka ọ daba ka nwa gị nwoke shiri wa na m bụ Adanna shiro wa ụlọ m ka ya anakwa Ada nwa m nwoke agaghị alụ efulefu nwatakịrị nwa ya na-akpagharị n'obodo a ọ bụwa nne nna ana m ekwe gị nkwa na nwa m nwoke agaghị alụ nwatakịrị nwaanyị ahụ ọ gaghị alụ ya nna gakwa m ntị ka m gwakwa ịma na m duru nwa m nwaanyị duhebere nwa gị nwoke ọgwụ dịka ọnụwa ihe ikwuru ka ị ga-eme n'ọnụ gị ka o si apụta mana nwa gị nwoke ekpebigo gịnị na ya ka ya hụrụ n'anya enuma nke bụ na o butere ikwu na ya niile o nwere wuo bido na ntụtụ ya gbadata na mkpọrọ ngwụsịrị ọkpa Chineke bụ abịa ma nyere ya si na enuma ka ya ga hafịa ya anụwa enuma nnekwa Adanna ka m kpọ nwa nke m ana ọya ọna nwunye mana mụ na gị dị na mma just to understand. I done it good in a care. onye ma ihe ụmụaka dị nwoke na-agba ji m ekwu amara nnọọ maka agwa m nwaanyị bunu ji ashịrị ashịrị mana ka m gwa unu ibechi m da-egwolu ngwọ ha nne ka ngwa unu amalụnete agwọkwuru ahụ gbanụ mbọ unu amalụnete ụmụaka unu m nwaanyị ka ngwakwa unu ụgwọ unu nwaanyị je ka nụwa nụta oye kala aka ji ego kụwa m pempewa m ego na-eshi ishi ego eji emechi obodo maka nshi na aja gị nshi na aja nke unu wee nwetala unu mgbe akwụkwọ ụmụaka rọgbu mgbe akwụkwọ ọhịa nshi na aja unu mụtala unu nkwụ gochi ọnụ ịkparịkwa m o ịkparịkwa na m ịkparịa m mụ na gị na-aba amara aka ahụ ka aka bụ ewere m aka tie n'isi ha na-eke ka emume ọnwa etie m ya aka ọ da-apịa n'isi m abụghị mmiri na ọ na-ekwu ya gbagbuo ajị ka ebuni na-achọ ya oje ka arịgo elu mpụgheghe ọ bụ ka agwa gị dị kịta
Mbina choili na yenu. Pugegege. Ibato mi we mti mgeti togi na nyogo mamri nisi. Okwage. Ndaga tiga aka. Iti aka gị na aka nkọgwụrụ ọgwụ ọwụhụ. Agaghị awụgwọ awụ. Ebe me ọgwụ na awụhụ. Aka nwoke aka dị ile. Ndị togi na nyogo mamri nisi. Apịwa ngị mkpụrụ ama. Mpiwokwa gị mkpụrụ ama ekuru m uye gị. Eyi. Ị na-eme ka oyi kekwu eme. Chi lakwọ. Ọ na-ekwu eme ka anyị Amụ. Ejini lawo. Nshi na-aja. Agadi na-agba ashịrị. Ekwu eme. Agadi na-agba ashịrị. Na-eke ishe na eti ka ọwa. Chacha ihe ya ekwu maka ọ bụrụ maka nwa nwaanyị. Owe gwụsị gbara ụka na-esi ka akpụ. Ọ ịhụrụ n'ebe ọ bụ. Na-abịa wetara m ọnụ. Bịanụ were nwa mgbaba ashịrị ọtọgwunu n'isi ọkwa ọnụgbo diwọ. Die ya ego ya na-eshi ishi amaghị ihe eji eme. Die chika na ya akwa ụzọ oyibo kwanata na ezinụlọ m. Na ka ha dị ka owe gwụsị gbara ụka na-eshi ka akpụ. Mmadụ n'ịbọ na ya agba ashịrị. Owe gwụsị gbara ụka na-eshi ka akpụ. Kwukwonu maka nwa m aka m ụlọ na ohe anyị na-adọbe ihe pụtara obodo nwa. Kapende kwana mumpia. Kapende almadia. Hey! Hey! Kiyo. Une mu ona burukwa o. Agene. Abo ma nkwo ma na ruokwe. Mu na ucho ma na kpa. Mbu ben. Une mu. Ono ucho mu ko gwa ga Lagos o. Hey! Ndeke gbaru ko ihu. Iwa na nya ga aga m je Lagos. Ko ga ya fuze gị. Nne aya gị ka aga m. Aya m kwa aga unu. Mana ewe n'iwu nne m. Ọkwa ekwentị nwokwu iju. Kevin nyere m. Ndeka n'ihe akụkọ. Aka m akpọ mkpọkwa ahụ n'ihe nkwụ kwere gị na m ekwuoro gị. Ịnụkwa. Na-akpọkwa ya. Ma chekwa ka ngwa unu. Unu ekwenekwe ka nwaanyị ọbụla shi ọ bụ nwoke jiri unu chịa ọchị n'obodo nwa. Onye chịkwa na ihe ọ na-ere adịghị ya mma unu eme ọnụkpọ ọgba nkịtị. Ọkakwa njọ unu ayịtashi mpoto. Kundo he nwaanyị nwa ị na-anụ anyị ka na-atụgharị ikpu ọnụ. Ụchọ m ya kere m mgbanaka ịgwa ka o doro anwa ụchọ m weshi mgbara egwu nshi ọkwa ya mụ bụ ogbe egwe nwee nọrọkọ nwa wee ye ana gbakara ụchọ m o si na ọnwa ọgwụ nwaanyị ka ihe m na-eye n'ụwa Chọgbu ike anya. ọ chọgbu ike une m Ngwa biko ka anyị pụọ ọnụ. Biko kwa eke na une m anyị nawa nu nje yere maka emetofu ihe a na-eme ka m wee sara ụchọ m wee nawa. Anyị nawa. Ọ chọgbu ke m une m ngwa kana anyị din. Enu mawamo akaba hurugu adudi nekudi akaba hurugu nekudi unesa akaba hurugu adawune mu akaba hurugu. Ndị nwaanyị nwa na-eto Abigail. Wale ma wata n'ihe nwa. Ma bịa dewo. Ha sekwa ala ya. Ime ha hụ na-ese wo. Laksasịa ma na-eje abịagwo ya abịagwo. Ọ dị ihe a na-eke ego. O nwere mụ na ya bụ ọgbọ. Nna ya ọnụkwọ. Nna m. Emekwa na Igbo iru ọma gọzi. Iri ego n'efere nkụwa ahụ. Nna ya ọnụkwọ karịrị onye iru ọma kpọ. Obi n'igwe ezitewori ya. Oke ọgọ ji ezigbo ego. Ọkwa ije mụ na Chim ahụkwara m n'anya. Ọkwa chi m riwe. Ma ihe na-ewe m iwe bụ ndị iro aka ahụ m. Nne ya ajụ ndị mgbe unu ya ha m ndị iro. Nna ya ọnụkpọ afụchakwa ya anụ. Anyị cheta mgbe ị na-achụgharị ya bụ nwoke ọ ga ebe a ịchụ ebe a ọ ga ebe a ịchụ ebe a ya nụ na nwa gị nwaanyị afụchakwa ya ahụ. Ọka ka na-eme nnukwu okwuchi ihe akwa ịtarị nwanyị na-azụ agasashi o mebiri ma ihu ọkwa aka pịa ya ịtarị ọrụhụ mmadụ ịgwaghị eziokwu ya bụ nwatakịrị agbara m mbọ ebe ọ nọ karịa nna mụrụ ya bụ o ji elote m n'ụzọ furu iche were ihe dị mma ahụ ma ahụ iwe na mmanya onye menere mmanya ebere o kwere egwu ma akụzi ụnụ wọ mụkụtara ụlọ egwu
oje abụ oje agbata oge ogwusi gbalụ ụka kedu amụkụziri ebe kụziere anyị mụkụziri na oge ogwusi gbalụ ụka esi wee ka akpụ ka amara ihe a ga-eme nne ya oge ogwusi gbalụ ụka esi wee ka akpụ ka amara ihe a ga-eme nne ya oge ogwusi gbalụ ụka esi wee ka akpụ ka amara ihe a ga-eme nne ya oge ogwusi gbalụ ụka esi wee ka akpụ ka amara ihe a ga-eme nne ya Hey, ọdụm n'obi ndị ka imepe aka na-agba ọ dịkwanụ mma ọkwa nshiri pịetewe ime iwo wa ọgịnị aga m abata ọgịnị kwana chee ka nkọwarị amara m ihe bụ iwe ya gbasara nwanyị mụ nwanụkwa ewezi ogologo iwe ebe ọ nọ mana ekege n'ime aka nwatakịrị eshu ọwụ na ubi ya ga-anụ nwatakịrị ahụ mụwa na-akwado shi ike ihe afọ mụbụ na ya na-akwado shi ike ya je n'ụwa nwunye nwa mbọ ka bụ ka ihe afọ ya je n'ụwa ka nwaanyị nwoke wee wee aghịrị ka ndị ibe eshi ewe ya bụchakwa nke nna anyị ọkwa ime na nwatakịrị nwaanyị agaghị eweta ọṅụ n'ezinụlọ a ị ga-agwa m na emeghị onye nwatakịrị nwaanyị a bụ mụ na gị mara onye ọ bụ nke ọma ihe kwuru bụ eziokwu mana anyị na-ekpe ekpere wee nchekwube na eze chite okike ka eme ọ batakwaba anyị na obu ada ya na ogewe ihe ị na-ekwu gewe ihe m na-ekwu udo wee dị ya jebe ya nụba ajụrụ m ajụjụ wụ isi ọgbajakwanụ kwezenụ ndị be anyị chi na ụka akpara akpa isi bụ eji ekwe okwu eji n'elu ịgwa ka ọ na-adaba ọdụka ya chịrị na ndị masoro kpa nkata ya ọgaba anyị emekara omenala ka o si dị ndị ihe nwa bụ ọkụ na nna anyị ha gụnyere n'aka ohu n'aka anyị bụ oje ka ayụ ọ n'aka anyị waa nwunye m jee kuo m nwanyị bụ Enuma ọ bịaka na ime omenala maka na ọkwa nọ m eme ndị ihe ụwa oje na-ebịa ahụ ya eso ibe ele akwụkwọ efere ibe gba mana ọdọkwa nwachi na ebe onye ọ bụ ya na ya anyị aghọrị ya n'ebe eji ọrụ pempem ajidoro nke isi ihe a nọ n'ime ewu ọbụ ihe wee mmanya wee jee ya anyị oyi ọ bụkwa gị na anyị amaghọ ya ị maara onye ọgwụ igochikwa ya ọ dabakwa anyị aghọrị ya ma ọ dabaghịkwa ọ ghasa anyị niile anaghị ihe nwa onye ọbụla na-abịa ya were mmanya wee makwara onye ọ bụ gị na ya wazụrụ aza dawa baya ama ya kwa shirika ne kowo otu funu dịka oge mma ama ahụ ha na-ebu onye ka ibe ihe mma dịka ha madoro mma dịka ihe ha bịara apị n'alụsị
No. Ekwe mune. Ekwe wane bedobe. Ihe mere wo bo. Aya kokara no go. Nuna na ihe mgbe mere nke ha gola ya go. Aya go huru no. No ndị ngolo mu no. Ishi ihe niile dịka evu ụzọ ya na anụkwa ihe nwanne dị n'iwu bụ ịhụnanya. Nwoke hụ nwunye ya n'anya, nwunye hụ di n'anya. Ọ bụrụ ya bụ na ebido nsogbu ana. Mana ọzọ dịka ibe kacha ahụ mkpa bụ mkpụrụ nke ahụ. Anyị wee na-arịọ ndị nna nna anyị ha, chi ndị na-achị anyị ha ya ekweke unu ọwụ nwoke ọwụ nwanyị ise. Ada akaba hulugu adudi nekudi ada akaba hulugu udi nekudi unesa ada akaba hulugu ada unemu ada akaba hulugu shinagana bamada ada akaba hulugu emelegana ada akaba hulugu asemaga papulugu ada akaba hulugu enuma wamoku ada akaba hulugu enuma barachinobu Aboleka dada na waye ay asimaka pafudulugi Obonye buri yenese amoku diyo mada no se kwanuna Makana wata nemese kwa kanwoke ay enuma nata zebenine ay Okay. Get it. Oh, what do you mean? Get it all. What I'm needing to come out. I come to one the band more. Hey! About when you get about bem, unum. Then the just. Then the mama. Because you are one of the Hey! Ben. Unai. You want to play? You want to play and come out, then Hey! Marco! Hey! I don't want many. Unai. Oh, Suleiman. Suleiman is my gate man. Onyenche gates. Onyenche. Suleiman, my wife, Enoma. Oga Muremba, welcome. People call me Suleiman, but I prefer Sule. Just call me Suleiman. Will you shut up your mouth? Go and take the bags inside the booth. Are you stupid? Come and get out. Who is your wife? Yes, now. It's flower. It's flower. It's flower. Will you shut up your mouth? You know I shut the parade. Village Sunday, don't tell her. Ordinary flower, call flower. Bobby, here did the corner. Open how Are you stupid? Come on, go and take the bags inside. You never give key. Don't tell shouting. Don't bring one. Sorry, don't know. What can you give? What kind of voice? Okay. Oh, what do you enjoy? Guinea. Oh, my frog, I can watch. I want to come and from bed and she. It's all big away. Oh, no.
My friend, come on, take the key and bring it back in. Idiot. There, Baba. Will you shut up your mouth? Is she talking to you? Or just terrazzo, or better stay granite? Oh, yeah. Will you shut up your mouth? If I slap you. Sorry, you never stupid. Go carry someone over. Be lazy, girl. Yes, Uga. What village from one kid? Don't believe from village. Just tell him one goals. Jagoyero. Tell him it's not Terezon. Go carry me back. Small girl. No one does it. Police somebody. You know what tell him? Okay, sir. Let's watch myself. Police. Ugave. Hey! Ani kama tiari wo. Ne kwa mo abe no. Ka no no dun kan wan le shi he bi kon. Hey! Ne kwa kite be na banda. Yau. Ne ani kan. Ha! Oh be. Oguni wa do ka me kele. Makefre. Yeah, only why? You were getting better. Uno won't get it. You let no login way. If I go watch China stores. Oh, Ben, no. I don't know we were. Hi, we're getting. You brought from now. Ben. Hey! I should know what to do one may you go so. Ben. Arahum derma, rahum de on latum. Oh, what means go one? I want an what's the one you walk out if I am? When I come one more around work, can ekum maniki, ekum manavo, ekum gunia. Benamo, oh, I can approach in a Yabia, Mama, Yabia. How do you come out the one? Hey! Yeah, the guy bago the guy did we happy with your believing. I'm sure we go away. Show me happy. I go on a then, you want so we care. The way she I go on a hug, Lena from me naked hair. I'm going to poor man. We will become one of my gym and dog. Oh, Naga. Hey. I do the name. I say my God, and do my one more. And do my barachulo. I put a cat and a wine. I say my kappa for the looking. I'm on your bully and I say, I'm all good to you, madam, no say what no. Makana want and then mess up. Suleiman, I'm talking to you. What are you doing? Suleiman. Oga, what are you doing? Expressing of what? The impressor. For what? Oga, anybody can see me and getting fatter.
It be like I don't get sugar in my body. So I decided this today, there's no work. Can you go? Present, let the sugar boom. No working in my house? And you forget that I need to go to work and my car needs to be washed? Suleiman, I'm talking to you. Take me easy, Felix. Will you get up and go and wash my car? What's wrong with you? Sorry, don't laugh. What kind of best now? Am I temperature? I don't even know where I got you from. This idiot that calls himself a gate man. Okay, Felix. What is it? Felix, just a minute. Just a minute, what? Where is madam? What? I didn't say it. Of course, what do you want to know? Okay, Felix. I go see madam, what? Tell her help me and tell her to prepare my breakfast because I'm hungry. Please, let me as I wash my car. She's so slow. Suleiman, you must be very stupid. Something must be wrong with you. You must be very stupid. Okay, sorry. It's play. Idiot. Me, your friend. My wife prepared breakfast for you. This is the height of it. You will hear from me. It's because it's not your fault. It's not your fault. I need to take you back to where I belong. Slapping. I know what to do. You have actually gotten to the peak of it. You hear from me. Nonsense. I should give a message to my wife. I must be mad. Oga, just what kind of business is this, ba? Just beg my brother, my very good friend. Before I marry, don't really do. Suleiman, hi me. Now I don't tell her. Send message, come message. Prepare breakfast. Slappy because husband. Let's go there. No, I don't change my characters. Go back. Send the sound. My guy was cut off. What over he was cut off. I'm open money. Everybody was just cut off. Yes, good morning. How about Jinda money you? Never gengile. Felix, let me ask me something. What can I go prepare my breakfast? Yeah, because you see, after doing my press up, washing the car and getting punished, understand? Please make it fast. After sleeping, I'll make sure I take my breakfast. Go let me use my pressure. Ani kama tiari pun. Ogono bu furu no ya abu samma. Amara mi hokoko. Okoro popogo no okoro baka. Because you fun kama. Well, I can talk what I like, but just common sense instruction I don't give you that I am punished. Give me food, just stay and make sure you put on water in the bread. Somebody only money. So what I was scatter. Hey! Ani kama tiari pun. Hey! Oro ko hajari bihin na hiya wa. Benje mu tete puto kera hade bayi. Ya to ban kuma. Ano le ti mu ni meji na afi ebu bayi na yewe mi ai ka agu. Ha! Benje mu wa to kwanjo. Somebody go follow money. Okay, goes scatter. Uga goes scatter. Somebody go follow money. Uga, that's my wife. Aba, okay, why you ask my wife now? Now me, you don't want me to work. I never tell my wife. What happened? Well, I just tell my wife, just pass here and I tell her, please go and prepare my breakfast. Because I'm getting punished. You did what? It's just to remind me that I'm hungry because after my pressure. You told my wife that you're hungry. You must be mad. Something must be wrong with you. What can I do? It's me, it's my friend, like you. I just reminded you because I was working since morning. No, I don't have your time. You must be stupid. Let me go and look for my wife. What the fuck do you mean? What can I do? Hey! Somebody go hello money. What's happening? Hey, doctor! Hey, doctor! Come on, say something to me. I was swinging myself inside the swamp. Hey, no!
I'm confused. Hey, go talk and tell me, am I confused something? So you don't shut your wife. Shut up, your man now. Yes, don't shut your stupid. And now, come on, say something to me. Go fly, have a swimming pool. This is my body. And tell me, go hold myself. Carry me inside. That's it, don't ask me. Come on to cook some breakfast. Never give me. That's why I don't worry about myself. Shut up your mouth. Good luck. I will slap you now. Carry me now. If I you shut up your mouth there. Sorry. I'm my president. Come on, Indy, let's speak. Hey now. She would never say sorry. She can never revive. Making not try. Such a one crab. And all each other Village girls, you never know such a I'm confused. Come on, swimming pool, now me, so the boy go swim. You never fall. Now you so I can tell our village, tell this is my village waters, don't fall. Come on, confusion, you never know myself. If you don't tell me, I go make a study myself. But if you don't, then I go say I make you laugh. Please, somebody. Okay, somebody. Okay, ma. You want come one? You come bad no more the walk anyway. Oh, hey, you name ego maburo, yeah. Ego makawa. O me ti kwere ma gwa be na mo be ntering. Ene mo kwa no. What the ma? Okay, oh. So bad. I'm just gonna get what I am. Ni yero ma daisy. E went when I am. Okay, mama. Hey. Mwakaru. Ani kama diani wanu. Hey, mwakaru mchukua na mako kwa yao. Mwakaru ndo wama. Okay, wambo. What else? Kumba Phyllis. You know, Kumba Phyllis. Very, very sorry for that inconvenience. Sorry, don't let that name be down. I want to know because he doesn't see me talk. Shutting my hand, bringing my leg over the maker. Tell him, I said, what's the problem? The problem? Go help me. Awa. Benamo. Oh no, yo. Oh, me no nata. He never talk. He never talk my vein. Uga, he never tell him. Now you want to know myself. If he go good something for me, what I do? Topama. Amani he ko ngwa jeba. O me na make o weri he ne make nwa. So to you never understand now. Ush. Awa. What I say you tell him who never hear you. Chiko wafo. Atokwa no mo. No go be no piambara ma biko. Osuno ogun. Mr. Stevie, welcome to my house again. Thank you very much, my brother. It's been a while. Yeah, just been busy here and there running business. Business tycoon himself. What can we say? That's good. And how is the tutorial center going?
Well, bless God, he's been moving from strength to strength. I can see you're really radiating because I can see money coming in now. Thank you very much, my brother. Thank you. You can say that again. Steve, that's my wife. So, Mr. Steve. Hello. And say hello. Kaduna Lubeke. Oh, come be na agwa. When you will name. Hello. I come on hello boo. Kere no Lubeke. Biko kweke. No problem. Mr. Steve, bo professional. Professional bo onye mara alụ ọrụ ya ọfụma. They honor. Ọ na-akụziri ndị mmadụ ka esi asụ bekee. Oh, what teacher? What teacher? No. Thank you. No. Akpọrọ m ya ka ọ bịa kụziere gị ka esi asụ bekee. Ndị mba kpara. Anya kpara akpa. Ishi ntiri meji dịka m nke nwa ibe kụziere m ka edoro asụ bekee. Ịma na onwe ihe mmarụ mere achị m mbịa sụọ bekee. Mama asị. Ụsọm gere ntị. Ọkwanụ maka ọdịmma mụ na gị. Ịbịala anya ndị mụ na ha na-emekọ biznes azụkọ ahịa ndị na-asụ bekee. Ndị mụ na ha ga-aje ụka ndị na-asụ bekee. Ndị mụ na ha na-aga pati ebe ha na-agba egwu ndị na-asụ bekee. Ndị mụ na ha na-aga sports club ebe a na-eme sports ndị na-asụ bekee. Ndị akwụkwọ ndị ya ndị ọyị. Achọ m ozie gị pụọ ebe ahụ echi ya dịzie ka nwunye m oyizi azụ efe. Chekenu ya ka m ji esi ka Steve bịa kụziere gị ka esi asụ bekee. Uchọmụ nsogbu adịghị mana kundere gị ite nwoke nwa ọ bụrụ ka bụ ọchụ m bịawa na m fụwa mmemetekwe na ọbara m mba ya ka bịakwa na nwa achọghị m ka akparị m. Mba gbaghara ama m na m emejọra gị mụ na gị akpa ya akpa. Ịmakwana m agụta elementịrị. Nsogbu anọ ịma dịka m si kwuo na mbụ na Steve bụ professional bụ ọ bịakwawa ọ kụziwere gị ya ọ bịakwa na-asụ asụsụ be anyị. Mana agaghị na-asụ n'Igbo ma anyị pụọ na-apụọ ihe anyị nọ na siti obodo ka anyị nọ ọ bụrụzi n'ime obodo ime ezi ụlọ ka anyị nọ ihe a obodo taụn ya bụ Steve bụ prọfeshọnal ọ bịaga ọ kụziere gị n'Igbo ọ kụziere gị n'English ịhụ ọ na-adị smooth ị na-aghọta ya ọsịsọ ọ ga-eghọta gị chọm nsogbu adịghị ịnakwukpo aka m eme na ahịrị nga n'ahịa. So Mr. Steve, this is my wife and we love each other so much. So I have told her and I've explained to her what she needs all the time is explanation. Okay. So you can start tomorrow. There's no need wasting time. Okay, tomorrow then. Good. I should be on my way, No, just hold on. Let's get you something to drink. Don't bother yourself. I'll take you some other time. You sure? All right, my brother. I'll see more of you. All right. Thank you very much. Hey! Beno! My guy, how are you? It's been a while. Oh yeah. Where did you go now? Well, here and there. I've been calling your phones, but we're not connecting. Oh yeah. That's true. That's very correct. I actually went to the village to see my parents, who I've not seen for a while. You know, because of work schedule, I've not been able to travel for some time. Oh Ben, how are they? Oh, fine. And I also picked myself a wife, a lovely one for that matter. Ben? Yes. You are now a married man. Wow. I love that. I want to be like you, bro. Good. Good thing we met here. Oh, really? What's it? I and my wife will be celebrating our wedding anniversary this Sunday. Oh, fine. I want you and your wife to grace this occasion, please. Then have it as settled. Every other appointment I have this Saturday is cancelled for you. Very much. I and my wife today, so you have your opportunity of meeting you. I'm expecting you. All right, thank you. Have a great day. It looks like you came to do Yeah, I came to pick few things for my wife and my family as a whole. I want to get toiletries too. Thank you very much. All right. Benoski. Take it easy, my brother. Nice meeting you again. Thank you. All right, cheers.
Alright, in our today's tutorial, we'll be looking at common English expression. Common English expression. In my photo, utisi agwa mmadụ, how you relate with people. Kagina mmadụ si akpakolita. Okay, so we'll start with the first one, which is how are you? How are you? How? Say it. How? Are you? You. How are you? How are you? In my hospital. Wow. Ndeki imeru. I'll think I'm on my dress. Now, the second one is, what is your name? What is your name? What? What is your name? Name. All right. What is your name? Yes. Ihopotable. Ndaha. Ndaha ma? Aha mo be no ma. Enu ma ni keye nsogbu. So it is, what is your name? All right. The third one is, how is your family? How is your family? How is your family? Family. Not family. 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 How is your family? Say it. How is your family? My hospital. Nde maka ndi be. Oh, nde maka ndi be mo. Ayi bika mma. Gano no no. Ala mo ko mana mo ako. So the last one is, where are you from? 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 From, not from. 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 My hospital. Where are you from? My hospital. Ndebisi. Akotara mudi. Ogbaju di mu nkotara. Ani kama di ari gbo. Tabota kama wota ko mata. We will now go over to how you respond to these questions. Somebody says, how are you? The next thing you should say is, I am fine. I am fine. I am. You. I am. What is how you? I am No. fine. How are you? How are you? Then, ihe ga-azaza onye ahụ bụ, I am fine. What kind of problem is this now? Which kind of one of them will say, "Oh yeah"? Huh? Which is very well. That would that's more. If I could put it. What is? What is? Wadan. Yeah, oya wasanwa. Wodi ni megnish. Ndey homo. Ndey yekoro mun sobu. Ina wa take ide he mo yem.
is want to know if I go do something for me. And you know, he will know how. Prepare what for me. Ah, talk one. Honey, come out here, you one. All gonna be here one. No problem, not Yaparama. Oh, came here. Oh, home on day home. Come on, English, you know, go speak. Now, me go speak English. Not is speaking, boy. I didn't hear my day home. I just want to know if I will do something for me. They like washing myself, wrapping me is a you and me. They tell them, go wash my clothes. Everything you don't do because Ogape giving idea to the control of the house, including me and you. Oh, he came a bit natural. So water. And I'm going to make one. Set Budana, Chinyaka. What I go talk? I shouldn't set Budana, Chinyaka, or when I try he came, set Budana, Chinyaka. Come on. What I said, I don't tell her that you never understand. Secondly, I don't talk to Sule. It's me now, cooperate. Sule. No, come I come, what if you ain't care? I go see me now. Got to be a small begin. Never did for me, is my yoga. Set with Chinyaka. And I mean, say what sure. I'm a good nurse. Hey, what does very Zomuna? But I respect myself. If you never respect somebody, is go respect me. I'm not my small begin because now you, now my picking children, my age one. You never saw me, black and white. What's my problem? What a second. Ah, I'm a queen and a little. Now, one more could have been. When I saw for dance, take him easy now. What happened? Sorry, don't laugh. We want to go. Wait. Come on, no card. Easy. Oh, yeah. Easy. Go away, me. John. Suleiman, what's going on here? We're having a party. Suleiman, what's going on? Are we having a party in my house? Party. Now my dad didn't tell him my side. Tell her because he go make music. He tell her what have you? You never tell her what have you? Go tell first what way. What I has myself up, has myself down. They tell her agavem. Oh, guy will lay. Hold on. What do you like me? Is that why an old man like you is kneeling down? Oh, will lay. No, that's not I am confused. No. Please, get up. Stand up. Get up. Commanding. Get up. Don't worry. I'll take care of this. I'll take care of this. Sorry. Secretary, everybody. You never get the respect for old powers. Criminal like me. Why say you? Uzom. Must she have gone to now?
must see about now. Enuma wamoku ada akaba hulugu adudi nekudi ada akaba hulugu nekudi unesa ada akaba hulugu ada unemu ada akaba hulugu shinagana bamada ada akaba hulugu emelegena ada akaba hulugu asemaga papulu ada akaba hulugu enuma wamoku ada akaba hulugu enuma barachinobu Suleiman, did you see my wife? For her everywhere inside the house and she's not there. Good afternoon, sir. How about Oga? I never know. I come out outside. What do you mean I never see? Where is my wife? Did she go out or something? I never know now, Oga. Sule, is something wrong with you upstairs? You never wrong now, my stairs. How would you allow a woman who barely knows nowhere to just walk out of the gate without the contact address of where she's going to? Felix, I'm very sorry. I never know now. I tell them why they come out for us. Why they go? I go push me come out for us. Come out, yeah. And they come out outside. I never stop me now. Jeez, how am I going to find her now? Oh God, how am I going to find her now? Ha? What's up? Achara m na ikara ahịa na kuni. Onye bi gakwara? Ihe nwe shi m shiere de kare kwa. Noodles. Eyi. Shikwu ekwe me n'ọkụ. Shika nje wete ihe ya ahụta. Kunu no kwa afuta, nkum no no asitem ni ne de kunyu. Shokolo bi ihe nwu. Nshim je wete ma aja nke eji asari ite. Ba bụ njeri wa. Bamba, you don't need this. You don't need sand to wash the pot. Ikenye Suleiman osana gi ya wite. Ejira aja sitem. Mu be enuma. Ye. Ezi nwa. Ọ na-abụ onye chekwa ma mi kan no o were sawo ihu ya. Ekeke me dara kpọ na. Nsubada. Osom. Agam na me esi. Mana enwite ndị anzụ azụkwara m ihe eji asị ite ndị ọcha rụpụtara, ndị bekee rụpụtara. Ọ dị n'ụlọ. Biko. Ucho ma nwata m ihe inyi. Emere m ihe ọjọọ na nshike ndị ọta na nkezi asara ụchọ m ite. Anyị ọmụ ime ihe ọjọọ. Ọjọọ ime ihe ọjọọ. Mana bịa ka ndị gosi gị nke ahụ eji asị n'ụlọ. Will you shut up your mouth? You stupid? Mba. Suleiman, take care of this sound, okay? I will take care. Ogabe. He does see something, Sule. Ihe nwa dokwa egwu. Dokwa dora akọ. Adama no nwa achọgbu owo ye o, achọgbukwa owo ye. Yi. Ani ga ma ti ari ku. Tabuta. Why won't you leave this TV alone? Let's sleep like married people. Anyway, I can understand. She has not been used to this kind of life. Maybe I can convince her to see if she will come and sleep here. Son, what are you doing here? Somu enega ji hile ditara ya. Ani ga be kiri oyoyo. Fimu nka di go no wo any interest. Ha kwa mun kiri cheme. Oshoma. Imabelichi woka. I need to here on an so that we can go to the early service. Who can I be do early? I get joker early. O nkunjoko. Ani me joker. Olukwe echi njoko nko ho ni pechitelu. Yo. Some check good there. Makura muna gi wudi na nwe. I need the guy he cause you not together. O chomo nwe buko ya ata. Ije ka adu ma adu. Biko kwe ko tan yo. Nke dere mo ya on ke mu nsogbu. Ana nwere kwa mmiri ọkụ na abịa ọrụ na afọ m. Ata m na agbawazi. Biko kwe ko chomo. Ja na kpuo. Mara me cho kan yen ya. Hey. Mara mo na bego. Osonka. Ochamu na buwe ha mu nkiri emu yo nwa.
Check it, some shake it, all the goody guy. To let no. Company Ukuma, oh, chum, no, come on, you must want to name me. And you come out there, you know. Which one I do? Hey! Oh, God. So I like Ukama. Hey, you I don't want to okay, so bad. You should come here all. Your breakfast is a lady. Some young women office star carry. You need to be up also. You have breakfast. I have mecha you come. No, you're not cheap. You mom, you shouldn't create you. I be sure you. Can you see this? Can you hear me? What you shouldn't come with? Hey, you sister. You come here 5 o'clock. You should be a package. Well, one of them, but I walk up in the wish you come on. And no one, you go motor. Oh, you made you not start like I wanted here. Eh? I'm sure you are on a town, city. And when I need per time per day. And when I hand up breakfast, you need no tot. When you hand up lunch, you need in here. When can you have and can up dinner? Breakfast, you put 2 slices of bread and a cup of tea. What do you okay? Oh, we don't want to be a chapam, the man I don't live for him. What you want to be pushing in? Okay, when not a okay. What you want word of Mbacha? I could you. What could I hear? The master no phone. Any question? What I yash? The matter who hit that up we can really quick on. Oh, chum, we use the prayer. You were big one. Look at him. And I come at you. I can make it in here. Kita, come back here also. Jerome office, when office. I'm gonna make a cup of coffee. That will be okay. I may read you Abacha later. Benji, and I take me one shoe not to know when you call you. Or you're not cheap one. Oh, okay, I'm boss. Was I made it? Oh, what can you know, Mrs. You're going. Jolo, it's funny, car so bad. I'm out of Yankee. It's him, Jim. Joe, I'm. You don't know, you don't. Come and tell you. Ladies and gentlemen, I must say I'm really impressed with the report before me. With this, I can see that we have reached a break-even level in the market, in spite of the competitive market that is before us out there. And with this report, ladies and gentlemen, and considering to what we have, our professional tools in marketing, I have no doubt in my mind, by the end of the year, we'll claim the market leader position. Congratulations. Though I'm still expecting the report from our Ghana team to see how they have performed too. Sir, yes. They sent the email this morning. Oh, did he? Please let me have it. Yes, sir. Oh, I said it. This is wonderful. Don't be honey. But I won't before you are here. The good comes in on it. It's a battle. In our office. You couldn't matter, you're embarrassing me.
Please, I'm sorry about this. You have to continue to allow me. Why you falling? You sorry, only now who stop. Only now who walk. You put the level where you put a lie. Who the level Just leave this place. No, you don't do that. Get in there, man. Like that. You're going to do this now. Ogonye buri yenese. I'm okay. Very, very well. Come out, very good. Yeah. No. I'm eating and it doesn't want to go. Yeah, disturbance. Because I'm walking, disturbing me. What happened? Madash, what happened? What happened now? I'm going to die. Who are my troubles? Tell me, let me destroy me. Madash, what is the matter? Yeah? Speak now. Come off the road. Well, let's respect over. What kind of woman are me? Well, I don't blame you. Can quarrel, cry, whatever I like to try. Let me eat British Bible because I never know to what I go to put. If I go speak Igbo, come on, speak English. Nina, graduate, can speak English. What will teach me? By the time I finish my part, Monkey, no matter the coat. Anywhere she goes, she will show herself. No matter what you do, she will never satisfy. She will never satisfy. So don't try. She can never revive. Make him not try. The sexual won't have trouble. And you know, I'm a rich child. Wow, I can't go now. Oh, here maybe you will never. Agwara m abata nwa wee tinye adịrị azụ abacha nkwara aka wee gwụọ ihe pagara abịa nne m n'ụlọ ọrụ ya ikwukwa ka bee nne m jishi m nawa obi afụgbuke m ewe ma ewe oke enugwu aka mana dịghị ikpe na ọkwa na-achụtahụ ya bụ ego ha chunde ego anatakwa na-achụta ha ego ahụ wee jeela asị ha nnọọ gara eze gakwasịghị n'ọjị n'igbo ihe mere enugwu onye abịa ihe kpatara ya bụ ya na ndị ọrịa nọ eri onye gbasara m ihu ọ nọ n'ọlụ mgbe ijiri bịa n'ugwe n'ihe mere enyere m nsogbu ọgwa ndị m njere ihe ya na di m hụrụ n'anya mere m ihe nwa ịgwagodochi m na wa mụ na ọ na-ekwuke n'ihe na anyị na-ekwu ihe na enugwu mma achọkụ mechi akpọ gwa okwu enugwu gwagwa ọgwa bụ njiri gwakọrọ gị ya nwa o wee gwa onye ọzọ wee lụwa m nwa na-abụ ego nna m biko kwee gị gbatakarị m ọsọ enyemaka maka mgbe enu mekwa ihe nwa o mere ọzọ aka m anata agwa anyị aka m anatawa ime ezi ma gwa erigwokwa ihe n'ime eri ihe ọbụla ịkara ihe iwe na-enwe m ndị ego nke eri ihe ebe ụchọ m mere m ihe nwa agụ anaghị agụ m ndị ka ị na-eme ewu ndị dị gị iwe oluo nke ịkwụba agụụ mma akwụkwọ nkwa mma ajụ ya ajụjụ jụka na ihe o ji mekpa ụda agwa enugwu nna m gwakwara m ọgwa bụ njikwakọrọ gị ya nwa ngwa ka ndọwa mma bụbụ anụ mere ihe nwa ngwa ka na-atawata mmadụ ndị mgbe Benji ọgọ m nwoke mụtara ịkpachapụ nwa m ka eso ihe ewe mere ọdụmma ọgụ bụ nna ajụ ihe ewe mere ọdụmma ị na-ajụ ma Benji achịghị ihe ewe mere ọdụmma ị na-etinye ọnụ n'okwu okwu na-ese nwatakịrị na-etie ọ baghadị uru na ntụpụwara ọnụ maka onweghị mgbe gị na nwa gị nwaanyị ji achọ ka ntinye ọnụ n'okwu unu na-ekwu ma ọ tụnye ero ị bịa ịjụ m kịta ajụla m
Then you not do. Ndị gara aga achọrọ ka iti ọnụ. Nke nwa achọrọ ka iti ọnụ ndị ihe gbuche. Onwe ihe na-ekwu ajụla m. Ị na-ekwu. Bokwa isi na weghala gị. Asị gị kpọọ isi na weghala gị. Ndị ekwe agba. Enuma nwamo Alaghị ndị ekwe agba. Adu di neku akaba hulugu di neku di unesa akaba hulugu ada wunemu akaba hulugu shinaga na bamada na akaba hulugu emelege na akaba hulugu asimaga papulugu akaba hulugu enuma nwamo akaba hulugu enuma barachinogu Aboleka dada na waye ay asimaka pafudulugi Obonye buri yenese amoku di mada no se kwanuna Makana wata nemese kwa kanwoke Yeah. How are you? I never okay, but I don't since that I go to myself. When I come back here this afternoon, I go tell her what happened. My face was very bad, I was crying. I tell me what happened, Maka, I tell me because I am in control of this place. Tell me the problem. I go push me come up for road. I tell her, mother, I never hear. It's because of the injury, you never hear. I go tell her, go to myself, just go down that place. See that touch that now, you never eat anything. Okay, what happened now? I never understand. But have you been able to arrange something for yourself? Well, I try myself. I don't come out to find something to go eat. I go to Mama Jo, you know, that's the woman they sell akpa. Okay. Then get something for the film and say, no. Alright then. Sorry about it. I'll sort you out later, okay? Enuma kanjuagi Abukini kemeleki Enuma kanjuagi ay abonogini kemeleki ay akane kuma kankoli we kulunu bata gini kemeleki agakwa fudulugi adawdine kudi itagwo kwembacha kobi makobu nenuzinu ige bukwe mmada kibudagi agagbara goso agabafedulugi abona gini ka ga-emeleki kobi nwechie goyi ay enuma nwa mama enuma mama enuma nwa moku akaba hulugu adu dinekudi akaba hulugu dinekudi unesa akaba hulugu adawunemu akaba hulugu shinagana bamana akaba hulugu Biko. What can he miss also, Biko? Benjamin, Yosha. Benjamin, I should have Yosha. Oh, Benjamin, what do you mean? And man come what up, but I shouldn't tell go one. There won't all the room with the but they email. You know the man in the night, she go up, I don't know it is. Oh, Namu, hey! I told my name. Biko. Okay, Nation. I'm borrow. Oh, Njowarabia, Ihudima, Namaboa, Makanakan Mary. Makanakan Mary. Makanamado, Mamma. Makame here, face to faces. Oh, you will have me. Amaka. Oh, I made him oh, Namo. Biko. What the hell is in boss? Biko. Tell him, John. On the man who going up with them. On the man give way. Nay, marry and we met him that manner. Go on, Naya. Oh, what my girl, Naya, what my girl, Naya. I marry you. Oh, no, maybe home. I can make a tack and monagisi a garden more here. I want no. What a chataka monagisi with any giving by the no mass. Well, Lotta, what a gunny limb when a second pepper or the Kamonagi break at dinner.
Biko bara. Ahụ ngana ya biko. Biko. Ogo nwunye mo ho onye ọzọ nwere belu so gị. Biko. Enu mawamoku ada akawa hulugu adu dinekudi ada akawa hulugu dinekudi unesa ada akawa hulugu ada unemu ada akawa hulugu shinagana bamadana ada akawa hulugu emelegana ada akawa hulugu asemaga papulugu ada akawa hulugu enu mawamoku ada akawa hulugu enu mabara chinobu Oboleka dada na waye. Ay, asimaka papu. Chimwena. Bia ya usanwa. Kunya ile jagatal mi. Ya usa, kunya ko ki jagatal mi. He? Ona bo ma de na gwoku. Ashiringu kunya ile jagatal mi he. Afaga bo na gwa. Kunya ile ki jagatal mi he. Ina ko ko ni le zusu. Come after you. Kunya ile jagatal mi he. Kai. Am I crazy? You know if you not been a unit my yoga wiper, I would destroy myself. Scatter my face just now. Oh, Mama, she need Quebec. What a joke. Mama, Quebec. How me? Come on, Kunya ile jagatal mi he. Oyen zuzu. Will they? Who be me to disturb men and wives praying the prayers to give to Allah? Am I crazy? Come on, Kunya ile jagatal mi he. You go outside, go down. You see in a shopping, a woman's sitting. You will go You show you toileting, buying toilets for me. You want to measure your shop? Come on. What's my problem? Is a labor? Who be me? That is not my job in this compound. We gotta give something continual to wash my is a car, to sweep the compound, to open the gate. That is Gaskiya, shut up, let me finish my speaking. Am I crazy? It is not to send me to go like boy in the village. Just man load, go avoid in my toilet. Small girl like me. Hey! Ane kama tia ni one. Oya wasa. So orurugu, nnukwari ekuni nuleku. Orurugu. Idiot. Oya ala. Wallahi tell shege this ain't no is trying me. What I don't do? Scatter my kitchen to pray to Allah. I will see me. If not that I know myself just now, I will push my garage, scatter my face. Let me come. I will show me something this afternoon. You go see. You never fear. You go near us. Yeah? What's what? Wallahi, Kai, enamu. Don't try me, enamu. Wallahi, don't try me. Akme go shiwoye. Akme go shiwoye no mabo. Akme go shigu oye no mabo. Ngwa. Madam's wife is. Zikwa was in the nurses. We are. I don't dare with it. No. I never ready to get away anymore. It's not fighting now. What's the meaning of this? What happened to you? Suleiman. What's the meaning of this? What happened to you? We are going to prepare. You can never ask me questions. We can please. Because my brain is doing something now. I hope whatever happened to you is not affecting your brain. Will you answer my question? I said, what happened to you? Okay.
Okay, is it not that he call what is calling my name? Taxi him, bring it here. Send my wife. I did this village, they do my very jaja. You don't come here, say, okay, Sule. Come here, go buy me toilet. Toilets? Okay, I mean roll. You know roll now that thing. Take my three manyash. Understand? You just so I refuse. Because I refuse, I come beat me, scatter everywhere. That is, you don't give an injury. See myself now. That is because they do my work. Okay, hi. Okay. I can't get to my brain again. I don't go hospital. I take my X-ray. You know that is right now. You go take my pictures. Doctor talk on that my leg I broken. Because of that, I refer me to India. So then here I go wait for you. But I come back, tell me go India because I get sent to here. That Indian people I get my nurse treating myself. It's a beautiful girls go to my windows and yes everywhere. Okay, I give instruction. Tell you what you. Okay, it's not concern me. If you like, I go inside, come back, I go take me to hospital. I must go India. Whether I like me or not, I must go to India. What's my case, ba? Son. What can do, my baby? That you made. What am I? Goodness, regular Suleiman when you get. We are be a band. Also, I'm going to come up with him, American Waddon. Ship our armor. Oh, no, don't come on. When I go to Kula ship, you could cool them. Jago take them to toilet. Or when you hold your mill. Waka. Shimagana, no ledge, no come up on under. What you go banana, magic weapon. You should not go in the chinata or Tom or when animal won't get left to this house. He is going to be a lefting of this house in. He is a lefting of this house. I finish. Okay, Suleiman. Onyugu call. Ụmụnne ndị ugwu anaghị ekwezi arụ ihe gates maka ihe na-eme n'obodo anyị kịta onye ha chala be ha ọrụ na Suleiman lawa onye ga-anọrọ anyị na gate onye ga-emepe ma mmiri zowe onye ga-emepe ya n'abalị onye ga-agbanyere anyị generator shom ọkakwajo memewe na ma emepewe guchiwe gate ọmụ guchiwe ndị igbo onye egupe wori ho ma ndị ogupe kwaka nwe ndị ọkaka wewe no ọchụkwa ụrụgbagoro ọchụrụ gbada mara mi heb de kon jom bi ku ma kwadi ke me makaya obo me na dia ro shora be ya na dia so biko only de brago na go hey osamo esi e kwani mi he ba ku hey rayi ne shi ho o ihere na egbu o iya what can they wear happy? Oh, here, maybe. So, what is this you're putting on? Can you? What is long in it? So, I want to know him and Emma. Or they are appropriate for the occasion. Or that on here, Negata. They can hear Coco. I come over to know or double honey. So, not exactly. But the truth, Buna, you're a married woman. And you need a dress appropriate to your status as when you're known at D. You go to the Macon. Uza Amaka, or you wife no do you. When I do in a town, now Garaga. What's time upon one? Into the image they come off for time. You brand it to my shaman no money, no day. She never had and you like half a month. You could wake up on me here. So, Anamas not them. Manipulate is dress now. Yes, for some other occasions, Oga Daba. Man occasion of Monagine Jetta. Occasion the wine a dress bomb. Yala dear kuru, or bring here kuru yaku debe. Manito is dress ekita. Monagije occasion. Monaget me o Oyente. Hello, boy. The Kamish come back home. The young. And choking me pico. Nimen dance that I believe so glad. Where will for them ma kiri or at the movie Mabico. Oh my god,
Hello. How are you? Meet my wife. Hello, madam. God bless you. Congratulations, sir. That's my wife, you know. Oh, your wife? Yes. You're welcome. You're welcome. Yeah, honey. That's Mr. Okereke. This is Mr. Okereke. Welcome. You're welcome. Welcome, sir. This is Mr. Benson, very good friend of mine. All right. Benson. My brother. Welcome, sir. Congrats. Welcome. You're welcome, bro. Another good friend of mine. Yeah. Welcome, and sir. the rest of them. So please, ladies and gentlemen, keep enjoying yourself while I see some people outside. All right. Thank you very much. Honey, thank you. go and bring the food. No problem. Yeah. And you? Share the drinks. Please give it to my wife. Yeah? Hello, man. Sorry. I'm gonna. Glit is everybody's. I'm there no ma. I got a wood. You did not good. Yeah. Na talk olume. Tabota. Nwana. Kini kama ndocha. Maya ndocha. Kasi. Ani kama kali. Ani kama kali kwa. Nkelebu. Aneke achime. Aneke achime uti. Aya nado. Ni kuwezi kwa pekeni. Jamani. Buya sasa. Iwe kala nko. Mama. Maya. Maya wanti. Akina nemo. My brother, how you doing? Hello. Nice meeting you again after such a long time. Yeah, so it's been a while. What's the secret? I mean, you keep looking young every day. It's good, my brother. It's good. Nice meeting you after such a long time. Positive about business. Exactly. Jesus, what's that? I'm sure with your hair, you can go now. Next customer, please. You make sure. Chidekeme. Ani kama tiari mo. Every. Aba mi hawo madam nishi. That was what you wanted to do. Hey, atawarumu. Even if I shouldn't look, Mama, but malice. Oh, see the garden. I'm gonna be home with me. That's the go. I'm gonna be home with you. Madam, this is the weavon you brought. Eh? What you say is fine now. Madam, please get up. Eh? Our customer is here. Please get up. He said she gave you her time. Go. I'm through with your hair. I can make quick. Don't you first shower you? Our stuff. Come here to me. She will not resist. What did you make me? She. I'm going to have me issue. Madam, please get up and go. So she will attend to another customer. You are wasting her time. We are in for a GDP. It's your one so many came away. Get up and go. Who will go? You go. Who will say go? It's like get the man at the fire.
You're a troublemaker. Oh no. Adi kama yari kuona. Ni the saloons. Oh yeah, me now. Madam. Can I yell? Madam, please. Why would you shoot? Please. Leave my clothes. Why would you shoot? Hey, leave my clothes. Leave my Obonye buri ya nese amokudi mada no se kwanuna makana wata nemese kwa kanwoke ai enuma nata zebenine ai enuma nandida enuma nambiyo hakuna kini kebele agagari gapwa kopi wedi ma agapa segmo kopi wedi ocha ai kapende kwa emene kwa kia okwa wanye bi enuma wa moku akaba urugu adudi nekudi akaba urugu nekudi nesa akaba urugu adawune mu akaba urugu shinagana bamada akaba urugu emelegena akaba urugu asema akaba urugu akaba urugu enuma wa moku akaba urugu enuma kanjwagi abukini kemeleki enuma kanjwagi ai abonogini kemeleki ai akane kuma kankoli wekulu no bata gini kemeleki aga papuduluki adawdine kuti etako kwembacha kobi makopo nenugina ige bukamada kibodaki aga baragos aga papeduliki abona gini kage meleki kobi wechiego yi ai enuma wa mama enuma mama enuma wa moku akaba urugu adudi nekudi akaba urugu nekudu nesa akaba urugu adawuna mu akaba urugu shinagana bamada akaba urugu emelegena akaba urugu asema akaba urugu akaba urugu enuma wa moku akaba urugu obonyane jenuso nekwiga onyane jenagashi nekwachi nekwenuma ochukweni wabya onwoteki ogetikwa gidom onwotabagi ogetikwa giyanika aparegaka ogasukwa kumputum kanjukeneki enuma muo adanekudi anagamachoku akupana momo asikankankowaragi anamni wala singulubo obesopu iwe gade no kadanekudi utube ai utube ai utube kowedema enuma muo adamuo enuma wa moku akaba urugu adudi nekudi akaba urugu nekudu nesa akaba urugu adawune muo akaba urugu shinagana bamada akaba urugu emelegena akaba urugu asema akaba urugu